Akwụkwọ mbụ nke ndị eze isi nke mbụ. Ma eze bụ Devid ghọrọ agadi. Ụbọchị ndụ ya na-agwụ, ha wee chịrị uwe kpuchie ya ahụ, ma ahụ ya ekpoghị ọkụ. Ndị ohu ya wee sị ya ka ha chọọrọ onye nwe m bụ eze nwa agbọghọ na-amaghị nwoke, ka o guzokwa n'ihu eze, na-ekposakwa ya ahụ ọkụ, ka o dinakwa n'obi gị, ka ahụ onye nwe m bụ eze wee kpọọ ọkụ. Ha wee chọọ nwa agbọghọ mara mma n'oke ala niile nke Izrel, wee chọta Abishag onye Shunem, mee ka ọ bịakwute eze. Nwa agbọghọ ahụ mara mma nke ukwuu, o wee na-ekposo eze ahụ ọkụ, jekwara ya ozi, ma eze amaghị ahụ ya. Ma Adonaịja nwa Hagit na-eweli onwe ya elu sị, mụ onwe m ga-abụ eze. O wee doziere onwe ya ụgbọala na ndị ịnyịnya, na ọgụ ndị ikom 210 ndị na-agba ọsọ n'ihu ya. Ma ọ dịghị mgbe nna ya mere ihe na-ewute ya n'ụbọchị ndụ ya niile, sị, gịnị mere i mewere otu a? Ọzọkwa, onye ahụ bụ onye dị mma n'ahụ nke ukwuu. Nne ya mụkwara ya mgbe a mụsịrị Absalọm. Okwu ya wee dị n'ebe Joab nwa Zeruaya nọ, na n'ebe Abiata onye nchụaja nọ. Ha wee so Adonaịja na-enyere ya aka. Ma Zadọk bụ onye nchụaja, na Benaya nwa Jehoiada, na Netan bụ onye amụma, na Shimei, na Rei, na ndị dike ndị Devid nwere esoghịkwa Adonaịja. Adonaịja wee chịrị igwe ewu na atụrụ, na igwe ehi, na anụ mara abụba chụọ àjà n'akụkụ nkume Zohelet nke dị n'akụkụ En-Rogel. O wee kpọọ ụmụnne ya niile, bụ ụmụ ndị ikom eze, na ndị ikom niile nke ndị Juda bụ ndị ohu eze. Ma ọ kpọghị Netan bụ onye amụma, na Benaya, na ndị dike ahụ, na Solomọn bụ nwanne ya. Netan wee gwa Batsheba bụ nne Solomọn sị, ị nụghị na Adonaịja nwa Hagit aghọwo eze, ma Devid bụ Onyenwe anyị amaghị? Ma ugbu a, biko bịa ka m dụọ gị ọdụ, ka i wee wepụga ndụ gị na ndụ nwa gị bụ Solomọn. Jee bakwuru eze bụ Devid sị ya, onye nwe m bụ eze, ọ bụghị gị onwe gị ṅụrụ ohu gị nwanyị iyi sị, n'ezie Solomọn nwa gị ga-abụ eze mgbe m nwụsịrị, ya onwe ya ga-anọkwasịkwa n'oche eze m? Ọ bụkwa gịnị mere Adonaịja ghọworo eze? Lee, mgbe ị nọ na-akpanyere eze ụka n'ebe ahụ, mụ onwe m ga-esokwa gị n'azụ bata, kwujuo okwu gị niile. Batsheba wee bakwuru eze ruo ime ụlọ. Ma eze aghọwo agadi nke ukwuu. Abishag bụ nwanyị Shunem na-ejekwara eze ozi. Batsheba wee rube isi, kpọọ isi ala nye eze. Eze wee sị, gịnị ka ị na-achọ? Ọ sị ya, onye nwe m, gị onwe gị were Jehova bụ Chineke gị ṅụọrọ ohu gị nwanyị iyi sị, n'ezie Solomọn nwa gị ga-abụ eze mgbe m nwụsịrị, ya onwe ya ga-anọkwasịkwa n'oche eze m. Ma ugbu a, lee, Adonaịja aghọwo eze. Ma ugbu a
onye nwe m bụ eze, ị maghị ya. O wee chịrị ehi na anụ mara abụba na igwe ewu na atụrụ riri nne, chụọ àjà, kpọọkwa ụmụ ndị ikom niile nke eze, kpọọkwa Abiata bụ onye nchụàjà, kpọọkwa Joab bụ onye isi usuu ndị agha, ma ọ kpọghị Solomọn bụ ohu gị. Ma gị onwe gị, onye nwe m bụ eze, anya Izrel niile dịkwasị gị, ka ị wee gosi ha onye ga-anọkwasị n'oche eze onye nwe m bụ eze mgbe ọ nwụsịrị. Ma emeghị otu a, ọ ga-erukwa mgbe onye nwe m bụ eze soro nna ya ha dina n'ọnwụ, na a ga-agụ mụ onwe m na nwa m bụ Solomọn na ndị mmehie. Ma lee, mgbe ọ nọ na-akwanyere eze ụka, Netan bụ onye amụma batakwara. Ha wee gosi eze sị, lee, Netan bụ onye amụma. O wee bata n'ihu eze, kpọọ isi ala nye eze, kpuchie ihu ya n'ala. Netan wee sị, onye nwe m bụ eze, ọ bụ gị onwe gị sịrị, Adonaịja ga-abụ eze mgbe m nwụsịrị. Ya onwe ya ga-anọkwasịkwa n'oche eze m. N'ihi na ọ rịdatawo taa, chịrị ehi na anụ mara abụba na igwe ehi na atụrụ hiri nne, chụọ àjà, kpọọkwa ụmụ ndị ikom niile nke eze, kpọọkwa ndị isi usuu ndị agha, kpọọkwa Abiata bụ onye nchụàjà. Ma lee, ha na-eri ihe na-aṅụkwa ihe ọṅụṅụ n'ihu ya, sị, ka eze bụ Adonaịja dị ndụ. Ma ọ kpọghị m, ọbụla mụ onwe m bụ ohu gị. Ọ kpọghịkwa Zedọk bụ onye nchụàjà. Ọ kpọghịkwa Benaya nwa Jehoiada. Ọ kpọghịkwa Solomọn bụ ohu gị. Ọ ga-abụ na ihe a sitere n'aka onye nwe m bụ eze? Ma ị meghị ka ndị ohu gị mara onye ga-anọkwasị n'oche eze onye nwe m bụ eze mgbe ọ nwụsịrị. Eze bụ Devid wee zaa sị, kpọọrọnụ m Batsheba. O wee bata n'ihu eze, guzo n'ihu eze. Eze wee ṅụọ iyi sị, Jehova na-adị ndụ, onye gbapụtaworo mkpụrụ obi m na mkpagbu niile. N'ezie, dịka m were Jehova bụ Chineke Izrel ṅụọrọ gị iyi sị, n'ezie, Solomọn nwa gị ga-abụ eze mgbe m nwụsịrị. Ya onwe ya ga-anọkwasịkwa n'oche eze m n'ọnọdụ m. N'ezie, otu a ka m ga-eme taa. Batsheba wee rube isi, kpuchie ihu ya n'ala, kpọọ isiala nye eze sị, ka onye nwe m bụ eze dị ndụ ruo mgbe ebighị ebi. Eze bụ Devid wee sị, kpọọrọnụ m Zedọk bụ onye nchụàjà, kpọọkwa Netan bụ onye amụma, kpọọkwa Benaya nwa Jehoiada. Ha wee bịa n'ihu eze. Eze wee sị ha, chịrịnụ ndị ohu onye nwe unu tinyere onwe unu, mee ka Solomọn bụ nwa m nọkwasị n'ịnyịnya muul nke m nwere. Meekwanụ ka ọ rịdaruo Gaihọn. Ka Zedọk bụ onye nchụàjà na Netan bụ onye amụma tee ya mmanụ n'ebe ahụ ịbụ eze Izrel. Fụkwanụ opi sị, ka eze bụ Solomọn dị ndụ. Unu ga-esokwa ya n'azụ rigota. Ọ ga-abịakwa nọkwasị n'oche eze m. Ya onwe ya ga-abụkwa eze n'ọnọdụ m. Ọ bụ ya ka m nyeworo iwu ịbụ onye ndị Izrel na Juda. Benaya nwa Jehoiada wee zaa eze sị, Amen. Ka Jehova bụ Chineke nke onye nwe m eze si otu a. Dịka Jehova nọnyeworo onye nwe m bụ eze, ya nọnyere Solomọn otu a.
meekwa ka ocheeze ya dị ukwuu karịa ocheeze onye nwe mbụ eze Devid. Zedọk bụ onye nchụaja na Netan bụ onye amụma na Benaya nwa Jehoiada na ndị Keret na ndị Pelet wee rịda, mee ka Solomọn nọkwasị n'ịnyịnya muul nke eze bụ Devid, mee ka o jeruo Gihon. Zedọk bụ onye nchụaja wee si n'ụlọ ikwu were mpi mmanụ ahụ tee Solomọn. Ha wee fụọ opi ike. Ndị Izrel niile wee sị, ka eze bụ Solomọn dị ndụ. Ndị Izrel niile wee so ya n'azụ rigo. Ndị Izrel na-egbukwa ọja, na-aṅụrịkwa oke ọṅụ. Ala ahụ wee gbawaa n'olu ha. Adonaịja na ndị niile a kpọrọ bụ ndị ya na ha nọ wee nụ ya mgbe ha onwe ha risiri ihe. Joab wee nụ olu opi ike ahụ sị, gịnị mere olu a nke obodo na-agba aghara? Mgbe ọ nọ na-ekwu okwu, lee, Jonatan nwa Abiata bụ onye nchụaja bịara. Adonaịja wee sị, bata, n'ihi na nwoke bụ dimkpa ka ị bụ. Ọ bụkwa ezi ozi ọma ka ị na-ezi. Jonatan wee zaa sị, Adonaịja, n'ezie, Onyenwe anyị bụ eze Devid emewo Solomọn eze. Eze wee ziga Zedọk bụ onye nchụaja, na Netan bụ onye amụma, na Benaya nwa Jehoiada, na ndị Keret na ndị Pelet tinyere ya. Ha emewokwa ka ọ nọkwasị ịnyịnya muul eze nwere. Zedọk bụ onye nchụaja na Netan bụ onye amụma etowokwa ya mmanụ ịbụ eze na Gihon. Ha esiwokwa n'ebe ahụ rigo na-aṅụrị ọṅụ. Obodo wee gbaa aghara. Nke a bụ olu unu nụrụ. Ọzọkwa, Solomọn anọkwasịwo n'oche eze nke alaeze. Ọzọkwa, ndị ohu eze bịara igozi Onyenwe anyị bụ eze Devid sị, Chineke gị mee ka aha Solomọn dị mma karịa aha gị, meekwa ka ocheeze ya dị ukwuu karịa ocheeze gị. Eze wee kpọọ isi ala n'elu ihe ndina ya. Ọzọkwa, otu a ka eze sịrị, onye a gọziri agọzi ka Jehova bụ Chineke Izrel bụ, onye nyeworo m taa onye na-anọkwasị n'ocheeze m, anya m na-ahụkwa ya. Ndị niile a kpọrọ akpọ ndị Adonaịja nwere wee maa jijiji, bilie, jee nwoke ọbụla n'ụzọ ya. Ma Adonaịja tụrụ egwu n'ihi Solomọn. O wee bilie, jee, jide mpi ebe ịchụ aja. E wee gosi Solomọn sị, lee, Adonaịja na-atụ egwu eze bụ Solomọn. Ma lee, o jidewo mpi ebe ịchụ aja aka sị, ka eze bụ Solomọn buru ụzọ ṅụọrọ m iyi na ọ gaghị ewere mma agha mee ka ohu ya nwụọ. Solomọn wee sị, ọ bụrụ na ọ ghọọ onye na-eme nke ọma, ọ dịghị otu n'ime agịrị isi ya ga-ada n'ala. Ma ọ bụrụ na ahụta ihe ọjọọ n'ahụ ya, ọ ga-anwụkwa. Eze bụ Solomọn wee ziga ha wee mee ka o si n'ebe ịchụ aja rịda. O wee bịa kpọọ isi ala nye eze Solomọn. Solomọn wee sị ya, laa n'ụlọ gị. Akwụkwọ mbụ nke ndị eze isi nke mbụ. Ma eze bụ Devid ghọrọ agadi. Ụbọchị ndị ya na-agwụ, ha wee chịrị uwe kpuchie ya ahụ, ma ahụ ya ekpoghị ọkụ. Ndị ohu ya wee sị ya ka ha chọọrọ onye nwe mbụ eze nwa agbọghọ na-amaghị nwoke, ka o guzokwa n'ihu eze, na-ekposokwa ya ahụ ọkụ, ka o dinakwa n'obi gị,
ka ahụ onye nwe m bụ eze wee kpọọ ọkụ. Ha wee chọọ nwa agbọghọ mara mma n'oke ala niile nke Izrel, wee chọta Abishag onye Shunem, mee ka ọ bịakwute eze. Nwa agbọghọ ahụ mara mma nke ukwuu. O wee na-ekwoso eze ahụ ọkụ, jekwara ya ozi, ma eze amaghị ahụ ya. Ma Adonaịja nwa Hagit na-eweli onwe ya elu sị, "Mụ onwe m ga-abụ eze." O wee doziere onwe ya ụgbọala na ndị ịnyịnya, na ọgụ ndị ikom 210 ndị na-agba ọsọ n'ihu ya. Ma ọ dịghị mgbe nna ya mere ihe na-ewute ya n'ụbọchị ndụ ya niile, sị, "Gịnị mere i mewere otu a?" Ọzọkwa, onye ahụ bụ onye dị mma n'ahụ nke ukwuu. Nne ya mụkwara ya mgbe a mụsịrị Absalọm. Okwu ya wee dị n'ebe Joab nwa Zeruaya nọ, na n'ebe Abiata onye nchụaja nọ. Ha wee so Adonaịja na-enyere ya aka. Ma Zadọk bụ onye nchụaja, na Benaya nwa Jehoiada, na Netan bụ onye amụma, na Shimei, na Rei, na ndị dike ndị Devid nwere esoghịkwa Adonaịja. Adonaịja wee chịrị igwe ewu na atụrụ, na igwe ehi, na anụ mara abụba chụọ àjà n'akụkụ nkume Zohelet nke dị n'akụkụ En-Rogel. O wee kpọọ ụmụnne ya niile, bụ ụmụ ndị ikom eze, na ndị ikom niile nke ndị Juda bụ ndị ohu eze. Ma ọ kpọghị Netan bụ onye amụma, na Benaya, na ndị dike ahụ, na Solomọn bụ nwanne ya. Netan wee gwa Batsheba bụ nne Solomọn sị, "Ị nụghị na Adonaịja nwa Hagit aghọwo eze, ma Devid bụ Onyenwe anyị amaghị. Ma ugbu a, biko bịa ka m dụọ gị ọdụ, ka ị wee wepụga ndụ gị na ndụ nwa gị bụ Solomọn. Jee bakwuru eze bụ Devid sị ya, onye nwe m bụ eze, ọ bụghị gị onwe gị ṅụrụ ohu gị nwanyị iyi sị, n'ezie, Solomọn nwa gị ga-abụ eze mgbe m nwụsịrị. Ya onwe ya ga-anọkwasịkwa n'oche eze m. Ọ bụkwa gịnị mere Adonaịja ghọworo eze? Lee, mgbe ị nọ na-akpanyere eze ụka n'ebe ahụ, mụ onwe m ga-esokwa gị n'azụ bata, kwujuo okwu gị niile." Batsheba wee bakwuru eze ruo ime ụlọ. Ma eze aghọwo agadi nke ukwuu. Abishag bụ nwanyị Shunem na-ejekwara eze ozi. Batsheba wee rube isi, kpọọ isi ala nye eze. Eze wee sị, "Gịnị ka ị na-achọ?" Ọ sị ya, "Onye nwe m, gị onwe gị were Jehova bụ Chineke gị ṅụọrọ ohu gị nwanyị iyi sị, n'ezie, Solomọn nwa gị ga-abụ eze mgbe m nwụsịrị. Ya onwe ya ga-anọkwasịkwa n'oche eze m. Ma ugbu a, lee, Adonaịja aghọwo eze. Ma ugbu a onye nwe m bụ eze, ị maghị ya." O wee chịrị ehi na anụ mara abụba, na igwe ewu na atụrụ riri nne, chụọ àjà, kpọọkwa ụmụ ndị ikom niile nke eze, kpọọkwa Abiata bụ onye nchụaja, kpọọkwa Joab bụ onye isi usuu ndị agha. Ma ọ kpọghị Solomọn bụ ohu gị. Ma gị onwe gị, onye nwe m bụ eze, anya Izrel niile dịkwasị gị.
ka ị wee gosi ha onye ga-anọkwasị n'oche eze onye nwe m bụ eze mgbe ọ nwụsịrị. Ma emeghị otu a, ọ ga-erukwa mgbe onye nwe m bụ eze soro nna ya ha dina n'ọnwụ, na a ga-agụ mụ onwe m na nwa m bụ Solomọn na ndị mmehie. Ma lee, mgbe ọ nọ na-akwanyere eze ụka, Netan bụ onye amụma batakwara. Ha wee gosi eze sị, lee, Netan bụ onye amụma. O wee bata n'ihu eze, kpọọ isi ala nye eze, kpuchie ihu ya n'ala. Netan wee sị, onye nwe m bụ eze, ọ bụ gị onwe gị sịrị, Adonaịja ga-abụ eze mgbe m nwụsịrị. Ya onwe ya ga-anọkwasịkwa n'oche eze m. N'ihi na ọ rịdatawo taa, chịrị ehi na anụ mara abụba na igwe ehi na atụrụ hiri nne chụọ àjà, kpọọkwa ụmụ ndị ikom niile nke eze, kpọọkwa ndị isi ụsụ ndị agha, kpọọkwa Abiata bụ onye nchụàjà. Ma lee, ha na-eri ihe na-aṅụkwa ihe ọṅụṅụ n'ihu ya, sị, ka eze bụ Adonaịja dị ndụ. Ma ọ kpọghị m, ọbụla mụ onwe m bụ ohu gị. Ọ kpọghịkwa Zedọk bụ onye nchụàjà. Ọ kpọghịkwa Benaya nwa Jehoiada. Ọ kpọghịkwa Solomọn bụ ohu gị. Ọ ga-abụ na ihe a sitere n'aka onye nwe m bụ eze? Ma ị meghị ka ndị ohu gị mara onye ga-anọkwasị n'oche eze onye nwe m bụ eze mgbe ọ nwụsịrị. Eze bụ Devid wee zaa sị, kpọọrọnụ m Batsheba. O wee bata n'ihu eze, guzo n'ihu eze. Eze wee ṅụọ iyi sị, Jehova na-adị ndụ, onye gbapụtaworo mkpụrụ obi m na mkpagbu niile. N'ezie, dịka m were Jehova bụ Chineke Izrel ṅụọrọ gị iyi sị, n'ezie Solomọn nwa gị ga-abụ eze mgbe m nwụsịrị. Ya onwe ya ga-anọkwasịkwa n'oche eze m n'ọnọdụ m. N'ezie, otu a ka m ga-eme taa. Batsheba wee rube isi, kpuchie ihu ya n'ala, kpọọ isi ala nye eze sị, ka onye nwe m bụ eze dị ndụ ruo mgbe ebighị ebi. Eze bụ Devid wee sị, kpọọrọnụ m Zedọk bụ onye nchụàjà, kpọọkwa Netan bụ onye amụma, kpọọkwa Benaya nwa Jehoiada. Ha wee bịa n'ihu eze. Eze wee sị ha, chịrịnụ ndị ohu onye nwe unu tinyere onwe unu, mee ka Solomọn bụ nwa m nọkwasị n'ịnyịnya muul nke m nwere. Meekwanụ ka ọ rịdaruo Gaihọn. Ka Zedọk bụ onye nchụàjà na Netan bụ onye amụma tee ya mmanụ n'ebe ahụ ịbụ eze Izrel. Fụkwanụ opi sị, ka eze bụ Solomọn dị ndụ. Unu ga-esokwa ya n'azụ rigota. Ọ ga-abịakwa nọkwasị n'oche eze m. Ya onwe ya ga-abụkwa eze n'ọnọdụ m. Ọ bụ ya ka m nyeworo iwu ịbụ onye ndị Izrel na Juda. Benaya nwa Jehoiada wee zaa eze sị, Amen. Ka Jehova bụ Chineke nke onye nwe m eze si otu a. Dịka Jehova nọnyeworo onye nwe m bụ eze, ya nọnyere Solomọn otu a. Meekwa ka ocheeze ya dị ukwuu karịa ocheeze onye nwe m bụ eze Devid. Zedọk bụ onye nchụàjà na Netan bụ onye amụma na Benaya nwa Jehoiada na ndị Keret na ndị Pelet wee rịda, mee ka Solomọn nọkwasị n'ịnyịnya muul nke eze bụ Devid, mee ka o jeruo Gaihọn. Zedọk bụ onye nchụàjà wee si n'ụlọ ikwu were mpi mmanụ ahụ tee Solomọn. Ha wee fụọ opi ike,
ndị Izrel niile wee sị, ka eze bụ Solomọn dị ndụ. Ndị Izrel niile wee so ya n'azụ rigo. Ndị Izrel na-egbukwa ọja, na-aṅụrịkwa oke ọṅụ. Ala ahụ wee gbawaa n'olu ha. Adonaịja na ndị niile a kpọrọ bụ ndị ya na ha nọ wee nụ ya mgbe ha onwe ha risiri ihe. Joab wee nụ olu opi ike ahụ sị, gịnị mere olu a nke obodo na-agba aghara? Mgbe ọ nọ na-ekwu okwu, lee, Jonatan nwa Abiata bụ onye nchụaja bịara. Adonaịja wee sị, bata, n'ihi na nwoke bụ dimkpa ka ị bụ. Ọ bụkwa ezi ozi ọma ka ị na-ezi. Jonatan wee zaa sị, Adonaịja, n'ezie, Onyenwe anyị bụ eze Devid emewo Solomọn eze. Eze wee ziga Zedọk bụ onye nchụaja, na Netan bụ onye amụma, na Benaya nwa Jehoiada, na ndị Keret na ndị Peret tinyere ya. Ha emewokwa ka ọ nọkwasị ịnyịnya muul eze nwere. Zedọk bụ onye nchụaja na Netan bụ onye amụma etowokwa ya mmanụ ịbụ eze na Gihọn. Ha esiwokwa n'ebe ahụ rigo na-aṅụrị ọṅụ. Obodo wee gbaa aghara. Nke a bụ olu unu nụrụ. Ọzọkwa, Solomọn anọkwasịwo n'oche eze nke alaeze. Ọzọkwa, ndị ohu eze bịara igozi Onyenwe anyị bụ eze Devid sị, Chineke gị mee ka aha Solomọn dị mma karịa aha gị. Meekwa ka ocheeze ya dị ukwuu karịa ocheeze gị. Eze wee kpọọ isi ala n'elu ihe ndina ya. Ọzọkwa, otu a ka eze sịrị, onye a gọziri agọzi ka Jehova bụ Chineke Izrel bụ, onye nyeworo m taa onye na-anọkwasị n'oche eze m, anya m na-ahụkwa ya. Ndị niile a kpọrọ akpọ ndị Adonaịja nwere wee maa jijiji, bilie, jee nwoke ọbụla n'ụzọ ya. Ma Adonaịja tụrụ egwu n'ihi Solomọn. O wee bilie, jee, jide mpi ebe ịchụ aja. E wee gosi Solomọn sị, lee, Adonaịja na-atụ egwu eze bụ Solomọn. Ma lee, o jidewo mpi ebe ịchụ aja aka sị, ka eze bụ Solomọn buru ụzọ ṅụọrọ m iyi na ọ gaghị ewere mma agha mee ka ohu ya nwụọ. Solomọn wee sị, ọ bụrụ na ọ ghọọ onye na-eme nke ọma, ọ dịghị otu n'ime agịrị isi ya ga-ada n'ala. Ma ọ bụrụ na ahụta ihe ọjọọ n'ahụ ya, ọ ga-anwụkwa. Eze bụ Solomọn wee ziga ha wee mee ka o si n'ebe ịchụ aja rịda. O wee bịa kpọọ isi ala nye eze Solomọn. Solomọn wee sị ya, laa n'ụlọ gị. Akwụkwọ nke mbụ nke ndị eze, isi nke 2. Ma ụbọchị Mozis bịaru nso ka ọ nwụọ, o wee nye Solomọn bụ nwa ya iwu sị, mụ onwe m na-eje n'ụzọ ụwa niile, ma dị ike bụrụkwa nwoke. Debekwa ihe ndebe nke Jehova bụ Chineke gị, ije ụzọ ya niile, idebe ụkpụrụ ya niile, na ihe niile o nyere n'iwu, na ikpe ya niile, na ihe àmà ya niile, dịka ihe e dere n'iwu Mosis si dị, ka ị wee nwee uche n'ihe ọbụla nke ị na-eme, na n'ebe ọbụla ị na-eche ihu gị. Ka Jehova wee mee ka okwu ya guzosie ike nke o kwuru banyere m sị, ọ bụrụ na ụmụ gị elezie ụzọ ha anya, ijegharị n'ihu m n'eziokwu n'obi ha niile na mkpụrụ obi ha niile, agaghị ebipụ n'ụlọ gị onye nwe ịnọdụ n'ocheeze Izrel ka ọ nwụrụ.
Ọzọkwa, gị onwe gị amawo ihe Joab nwa Zeruaya mere m, ihe o mere ndị isi abụọ nke ụsụ ndị agha niile nke Izrel bụ Abna nwa Nea na Amasa nwa Jeta, na o gburu ha, wee wụsị ọbara agha n'udo, tinye ọbara agha n'ihe okike ya nke dị n'ụkwụ ya, na n'akpụkpọ ụkwụ ya nke dị n'ụkwụ ya abụọ. Gị meekwa dịka amamihe gị si dị, ma ekwela ka isi awọ ya rịda n'ala mmụọ n'udo. Ma meere ụmụ Bazilai bụ onye Gilead ebere, ka ha dịkwa n'etiti ndị na-eri ihe na tebụl nke gị, n'ihi na otu a ka ha bịakwutere mgbe m gbapụrụ n'ihu Absalọm bụ nwanne gị. Ma lee, ọ dị n'aka gị bụ Shimei nwa Gera, bụ onye Benjamin nke Bahurim, onye ya onwe ya kọchara m nkọcha jọgburu onwe ya n'ụbọchị m jere Mahanaim. Ma ya onwe ya rịdara izute m na Jọdan, m wee were Jehova ṅụọrọ ya iyi sị, m gaghị ewere mma agha mee ka ị nwụọ ma ọlị. Ma ugbu a, agọla ya n'onye ikpe na-amaghị, n'ihi na onye maara ihe ka ị bụ. Ị ga-amarakwa ihe ị ga-eme ya, ma ị ga-emekwa ka isi awọ ya rịda n'ala mmụọ n'ọbara. Devid wee so nna ya ha dina n'ọnwụ, elie ya n'obodo Devid. Ma ụbọchị Devid bụ eze Izrel dị 2 afọ 7 ka ọ bụ eze na Hebrọn, 13 afọ ka ọ bụkwa eze na Jerusalem. Solomọn wee nọkwasị n'oche eze Devid nna ya, wee mee ka alaeze ya guzosie ike nke ukwuu. Adonaịja nwa Hagit wee bịakwute Batsheba nne Solomọn, ọ sị, ọ bụ n'udo ka ị bịaworo? Ọ sị, ọ bụ n'udo. Ọ sịkwa, enwere m okwu ịgwa gị. Ọ sị, kwuo. Ọ sị, gị onwe gị amawo na ọ bụ mụ nwe alaeze, ọ bụkwa mụ ka Izrel niile doro ihu ha ka m bụrụ eze. Ma alaeze chigharịrị wee ghọọ ihe dịrị nwanne m, n'ihi na o sitere n'aka Jehova dịrị ya. Ma ugbu a, otu arịrịọ ka mụ onwe m na-arịọ n'aka gị, achụghachila ihu m. Ọ sị ya, kwuo. Ọ sị, biko, si Solomọn bụ eze, n'ihi na ọ gaghị achụghachi ihu gị, ka o nye m Abishag bụ nwanyị Shunem na nwunye. Batsheba wee sị, ọ dị mma, mụ onwe m ga-agwara gị eze okwu. Batsheba wee bakwuru eze bụ Solomọn ịgwa ya okwu banyere Adonaịja. Eze wee bilie izute ya, o wee kpọọ isi ala nye ya, nọkwasị n'oche eze ya, dọbara nne eze oche eze, o wee nọdụ n'aka nri ya. Ọ sị, ọ bụ arịrịọ nta ka mụ onwe m na-arịọ n'aka gị, achụghachila ihu m. Eze wee sị ya, rịọ nne m, n'ihi na m gaghị achụghachi ihu gị. Ọ sị, ka e were Abishag bụ nwanyị Shunem nye Adonaịja bụ nwanne gị na nwunye. Eze bụ Solomọn wee zaa sị nne ya, n'ihi gịnịkwa ka gị onwe gị na-arịọrọ Adonaịja Abishag bụ nwanyị Shunem, rịọkwara ya alaeze? N'ihi na ya onwe ya bụ nwanne m nke okenye. Rịọrọ ya alaeze, rịọkwara ya Abiata bụ onye nchụaja, rịọkwara ya Joab nwa Zeruaya. Eze bụ Solomọn wee were Jehova ṅụọ iyi sị, Chineke mee m otu a, mekwa m ihe ọzọ otu a, ọ sị na ọ bụghị megide ndụ ya ka Adonaịja kwuworo okwu a. Ma ugbu a, Jehova na-adị ndụ, onye meruo ka m guzosie ike,
o mekwa ka m nọkwasị n'ocheeze Devid bụ nna m. Jehova onye meworo ụlọ dịka o kwuru, n'ezie a ga-eme ka Adonaịja nwụọ taa. Eze bụ Solomọn wee zie ozi n'aka Benaya nwa Jehoiada, o wee dakwasị ya, o wee nwụọ. Eze wee sị Abiata bụ onye nchụaja, laa na Anatot tụrụ ubi gị, n'ihi na nwoke kwesịrị ọnwụ ka ị bụ, ma m gaghị eme ka ị nwụọ n'ụbọchị taa, n'ihi na ị buru igbe Onyenwe anyị Jehova n'ihu Devid bụ nna m, na n'ihi na ewedara gị n'ala n'ihe niile nke ewedara nna m n'ala n'ime ya. Solomọn wee chụpụ Abiata ka ọ ghara iburu Jehova onye nchụaja, ka o wee mee ka okwu Jehova ree, bụ nke o kwuru banyere ụlọ Elai n'ime Shilo. Akụkọ ahụ wee ruo Joab ntị, n'ihi na Joab wezugara onwe ya iso Adonaịja n'azụ. Ọ bụ ezie na o wezugaghị onwe ya iso Absalọm n'azụ. Joab wee gbalaga n'ụlọ ikwu Jehova, jide mpi ebe ịchụ aja. E wee gosi eze bụ Solomọn sị, Joab agbalagawo n'ụlọ ikwu Jehova. Ma lee, ọ nọ n'akụkụ ebe ịchụ aja. Solomọn wee ziga Benaya nwa Jehoiada sị, jee dakwasị ya. Benaya wee bịaruo ụlọ ikwu Jehova sị ya, otu a ka eze sịrị, pụta. Ọ sị, mba, kama n'ebe a ka m ga-anwụ. Benaya wee weghachiri eze okwu sị, otu a ka Joab kwuru, ọ bụkwa otu a ka ọ zara m. Eze wee sị ya, mee dịka o kwuworo, dakwasị ya, likwaa ya, ka e wee si n'ebe m nọ na n'ebe ụlọ m nọ wezuga ọbara wụsịrị n'efu nke Joab wụsịrị. Jehova ga-emekwa ka ọbara ya laghachi n'isi ya, n'ihi na ọ dakwasịrị ndị ikom abụọ bụ ndị ezi omume na ndị dị mma karịa ya. O were mma agha gbuo ha, ma nna m bụ Devid amaghị ya, bụ Abna nwa Nea, onyeisi ụsụ ndị agha Izrel, na Amasa nwa Jeta, onyeisi ụsụ ndị agha Juda. Ọbara ha ga-alaghachikwa n'isi Joab na n'isi mkpụrụ ya ruo mgbe ebighị ebi. Ma udo ga-adịrị Devid, dịkwara mkpụrụ ya, dịkwara ụlọ ya, dịkwara ocheeze ya ruo mgbe ebighị ebi site na Jehova. Benaya nwa Jehoiada wee rigo, dakwasị ya, mee ka ọ nwụọ, wee lie ya n'ụlọ ya n'ọzara. Eze wee tinye Benaya nwa Jehoiada n'ọnọdụ ya ka ọ bụrụ onyeisi ụsụ ndị agha. Zedọk bụ onye nchụaja ka eze tinyere n'ọnọdụ Abiata. Eze wee ziga kpọọ Shimei sị ya, wuoro onwe gị ụlọ na Jerusalem, biri n'ebe ahụ, esikwala n'ebe ahụ pụọ jee ebe ọbụla. Ọ ga-erukwa n'ụbọchị ị ga-apụ gabiga mmiri iyi Kidrọn, na ị ga-amara nke ọma na ị gaghị ịnwụ, ọbara gị ga-adị n'isi gị. Shimei wee sị eze, okwu a dị mma, dịka onyenwe m bụ eze kwuoro, otu a ka ohu gị ga-eme. Shimei wee biri na Jerusalem ọtụtụ ụbọchị. O ruo n'ọgwụgwụ afọ 3, na ndị ohu abụọ Shimei wee gbakwuru Akish nwa Maịka, eze Gat. Ha wee gosi Shimei sị, lee, ndị ohu gị nọ na Gat. Shimei wee bilie, jikwa ịnyịnya ibu ya jeruo Gat, jekwuru Akish ịchọ ndị ohu ya. Shimei wee jee mee ka ndị ohu ya si na Gat bịaghachi. E wee gosi Solomọn na Shimei esiwo na Jerusalem jeruo Gat lọtakwa. Eze wee ziga kpọọ Shimei sị, emeghị m ka e were Jehova ṅụọ iyi, m wee gbara gị ama sị, mara nke ọma na ị ghaghị ịnwụ n'ụbọchị ị ga-apụ jee n'ebe ọbụla. I wee sị m, ọ dị mma,
bụ okwu nke m nụrụ. Ọ bụkwa gịnị mere ị na-edebeghị iyi Jehova na ihe e nyere n'iwu nke m nyere gị n'iwu? Eze sịkwara Shimei, gị onwe gị maara ihe ọjọọ niile nke obi gị maara, nke i mere Devid bụ nna m. Jehova ga-emekwa ihe ọjọọ gị laghachi n'isi gị. Ma eze bụ Solomọn bụ onye a gọziri agọzi. A ga-emekwa ka ocheeze Devid guzosie ike n'ihu Jehova ruo mgbe ebighị ebi. Eze wee nye Benaya nwa Jehoiada iwu, ọ pụọ, dakwasị ya, o wee nwụọ. E wee mee ka ala eze guzosie ike n'aka Solomọn. Akwụkwọ mbụ nke ndị eze isi nke 3. Solomọn wee ghọọ ọgọ Fero eze Ijipt, kuru nwa nwanyị Fero, mee ka ọ bata n'obodo Devid ruo mgbe ọ wusiri ụlọ ya na ụlọ Jehova na mgbidi Jerusalem gburugburu. Naanị na ndị Izrel na-achụ àjà n'ebe niile dị elu, n'ihi na ọ dịghị ụlọ e wuru aha Jehova ruo mgbe ahụ. Ma Solomọn hụrụ Jehova n'anya, na-eje ije n'ụkpụrụ niile nke Devid bụ nna ya. Ọ bụ naanị na ya onwe ya na-achụ àjà, na-esukwa ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe dị elu. Eze wee jeruo Gibiọn ịchụ àjà n'ebe ahụ, n'ihi na nke ahụ bụ oke ebe dị elu. Nnu àjà nsure ọkụ 2 na ọgụ 10 ka Solomọn surere n'elu ebe ịchụ àjà ahụ. Na Gibiọn ka Jehova mere ka Solomọn hụ ya anya na nrọ nke abalị. Chineke wee sị, rịọ ihe m ga-enye gị. Solomọn wee sị, gị onwe gị emeworo ohu gị bụ Devid nna m ebere ukwu, dịka o jere ije n'ihu gị n'eziokwu na n'ezi omume, na n'ime obi ziri ezi n'ebe ị nọ. I wee debere ya ebere ukwu a, nye ya nwa nwoke nke ga-anọkwasị n'ocheeze ya dịka ọ dị taa. Ma ugbu a Jehova bụ Chineke m, gị onwe gị emewo ohu gị eze n'ọnọdụ Devid bụ nna m. Ma mụ onwe m bụ nwatakịrị, amaghị m ịpụ apụ na ịbata abata. Ohu gị nọkwa n'etiti ndị gị họpụtaworo, ndị bara ụba, ndị a na-adịghị agụta ha, ndị a na-adịghị agụkwa ha ọnụ, n'ihi ịba ụba ha. M ga-enye ohu gị obi na-anụ ihe, ikpe ndị gị ikpe, ịghọta ihe dị iche iche n'etiti ezi ihe na ihe ọjọọ. N'ihi na onye pụrụ ikpe ndị gị nke a dị arọ ikpe? Okwu ya wee dị mma n'anya Jehova. Na Solomọn rịọrọ ihe a, Chineke wee sị ya, n'ihi na ị rịọrọ ihe a, ị rịọghị nye onwe gị ọtụtụ ụbọchị, ị rịọghịkwa akụ nye onwe gị, ị rịọghịkwa ndụ ndị iro gị, kama ị rịọworo onwe gị nghọta ịnụ ikpe. Lee, emewo m dịka okwu gị si dị. Lee, enyewo m gị obi maara ihe na nke na-aghọta ihe. Ya mere, ọ dịghị onye dịka gị buru gị ụzọ nọọ, ọ dịghịkwa onye ga-ebili dịka gị n'azụ gị. Ọzọkwa, enyewo m gị ihe na-arịọghị, ma akụ ma nsọpụrụ. Ya mere, ọ dịghị nwoke ọbụla n'etiti ndị eze ga-adị ka gị ụbọchị gị niile. Ọ bụrụkwa na ị jee ije n'ụzọ m niile, idebe ụkpụrụ m niile na ihe niile m nyere n'iwu dịka nna gị bụ Devid jere, m ga-emekwa ka ụbọchị gị dị ogologo. Solomọn wee teta, ma lee, ọ bụ nrọ. O wee bata na Jerusalem, guzo n'ihu igbe ọgbụgba ndụ Onyenwe anyị, sụọ àjà nsure ọkụ, chụọ àjà udo, meere ndị ohu ya niile oke oriri. Mgbe ahụ, ndị inyom abụọ bụ ndị na-akwa iko bịakwutere eze, guzo n'ihu ya.
Otu nwaanyị wee sị, "Biko nyenwa m, mụ onwe m na nwaanyị a na-ebi n'otu ụlọ, m wee mụọ nwa mgbe mụ na ya nọ n'ụlọ. O ruo n'ụbọchị nke 3 mgbe m mụsịrị nwa na nwaanyị a mụkwara nwa, anyị onwe anyị nọkwa n'otu ebe, ọ dịghị onye ala ọzọ na ya nọ n'ụlọ. Ọ dịghị onye ọzọ anyị na ya nọ n'ụlọ, naanị anyị abụọ nọ n'ụlọ. Nwa nwaanyị a wee nwụọ n'abalị n'ihi na ọ dinakwasịrị ya. O wee bilie n'etiti abalị kupụ nwa m n'akụkụ m, ma ohu gị nwaanyị na-arahụ ụra. O wee dọba ya n'obi ya, ma nwa ya nke nwụrụ anwụ ka ọ dabara n'obi m. M wee bilie n'ụtụtụ inye nwa m ara, ma lee, ọ nwụwo. M wee tụlee ya n'ụtụtụ, ma lee, ọ bụghị nwa nke m mụrụ. Nwaanyị nke ọzọ wee sị, "Mba, kama nke dị ndụ bụ nwa m, nke nwụrụ anwụ bụkwa nwa gị." Ma nke mbụ na-asị, "Mba, kama nke nwụrụ anwụ bụ nwa gị, nke dị ndụ bụkwa nwa m." Ha wee kwuo otu a n'ihu eze. Eze wee sị, "Otu nwaanyị na-asị, nke a dị ndụ bụ nwa m, ma nwa gị bụ nke nwụrụ anwụ. Ma nke ọzọ na-asị, mba, kama nwa gị bụ nke nwụrụ anwụ, ma nwa m bụ nke dị ndụ." Eze wee sị, "Wetara m mma agha." Ha wee weta mma agha n'ihu eze. Eze wee sị, "Kpọwanụ nwa dị ndụ abụọ, nye otu nwaanyị otu nkera, nyekwa nwaanyị nke ọzọ nkera ọzọ." Nwaanyị ahụ nke nwere nwa dị ndụ wee sị eze, n'ihi na afọ chigharịrị ya n'ahụ nwa ya, o wee sị, "Biko onyenwe m, nyenụ ya nwa dị ndụ, unu emekwala ka ọ nwụọ ma ọlị." Ma nwaanyị nke ọzọ na-asị, "M gaghị ewe ya, ị gaghị ewekwa ya, kpọwanụ ya." Eze wee sị, "Nyenụ ya nwa dị ndụ, unu emekwala ka ọ nwụọ ma ọlị. Nwaanyị a bụ nne ya." Izrel wee nụ ikpe eze kpere. Ha wee tụọ egwu eze, n'ihi na ha hụrụ na amamihe Chineke dị n'ime ya, ime ihe ekpere n'ikpe. Akwụkwọ mbụ nke ndị eze, isi nke 4. Eze bụ Solomọn wee bụrụ eze Izrel niile. Ma ndị a bụ ndị isi o nwere: Azaraya nwa Zedọk bụ onye nchụaja; Elihoref na Ahija, ụmụ ndị ikom Shisha, bụ ndị ode akwụkwọ; Jehoshafat nwa Ahilud bụ onye ncheta; Benaya nwa Jehoiada bụ onye isi usuu ndị agha; Zedọk na Abiata bụ ndị nchụaja; Azaraya nwa Netan bụ onye isi nke ndị edoro ndị isi; Zabud nwa Netan bụ onye isi n'ije ozi na enyi eze; Ahisha bụ onye isi ụlọ eze; Adoniram nwa Abda bụ onye isi usuu ndị na-efe ofufe. Solomọn nwekwara ndị ikom 12 edoro ndị isi Izrel niile, ndị na-azụ eze n'ụlọ ya. Nwoke ọbụla n'ime ha nwe ịzụ eze 1 ọnwa n'afọ. Ndị a bụkwa aha ha: Ben-Hua n'ugwu Ifrem, Ben-Deka n'ime Makaz, na n'ime Shaalbim, na Bet-Shemesh, na Ilom-Bet-Anan, Ben-Hesed na Rubot. Ya nwere Soko na ala Hefa niile, Ben-Abinadab n'ebe niile dị elu nke Doa. Tafat nwa Solomọn ka o nwere na nwunye. Baana nwa Ahilud n'ime Tanak na Megido.
na Beshan niile nke dị n'akụkụ Zaretan n'okpuru Jezreel, site na Beshan ruo Ebel-Mehola ruo ofe Jokman, Ben-Geba n'ime Ramot Gilead. Ya nwere Havọt nke Jaya nwa Manase nke dị na Gilead. Ya nwere akụkụ Agob nke dị na Beshan, ọgụ obodo ukwu atọ nke nwere mgbidi na mkpọrọ ọla. Ahinadab nwa Ido n'ime Mahanaim. Ahimaz n'ime Naftali, onye a lụkwara Bazmat nwa Solomọn na nwunye. Baana nwa Hushai na Asha na Bealot. Jehoshafat nwa Parua n'Isaka. Shimei nwa Ela n'ime Benjamin. Gebia nwa Uri n'ala Gilead, bụ ala Saịhọn eze ndị Amọrait na nke Ọg bụ eze Beshan, ma naanị ya bụ onye e doro onyeisi nke dị n'ala ahụ. Juda na Izrel dị ọtụtụ dịka aja nke dị n'akụkụ oke osimiri na-aba ụba, na-eri ihe, na-aṅụkwa ihe ọṅụṅụ, na-aṅụrịkwa ọṅụ. Solomọn wee na-achị alaeze niile site n'osimiri ruo ala ndị Filistia, rukwa oke ala Ijipt. Ha na-eweta nso onyinye ịnata ihu ọma, na-efekwa Solomọn ofufe ụbọchị niile nke ndụ ya. Ihe oriri Solomọn nke dịrị otu ụbọchị bụkwa ọgụ ọtụtụ ọka na iri nke ụtụ ọka flọ, na ọgụ ọtụtụ ọka atọ na ụtụ ọka, ehi iri mara abụba, na ọgụ ehi site n'ebe a na-azụ anụ, na ọgụ atụrụ ise na-agụghị ele, na mgbada, na ọgbọ mmiri, na ọkụkọ emere ka ha maa abụba, n'ihi na ya onwe ya nwere ike n'ahụ ndị niile bi n'ofe mmiri, site na Tifsa wee ruo Geza, bụ n'ahụ eze niile n'ofe osimiri. O nwekwara udo site n'ofe ọzọ niile dị ya gburugburu. Juda na Izrel wee biri na ntụkwasị obi, nwoke ọbụla n'okpuru osisi vaịn ya na n'okpuru osisi fig ya, site na Dan wee ruo Bịasheba, ụbọchị niile nke Solomọn. Solomọn nwekwara ọgụ nnu ụlọ ụzọ ise nke ịnyịnya dịịrị ụgbọala ya, na ọgụ nnu ndị ịnyịnya na nnu iri. Ndị ahụ e doro ndị isi zukwara eze bụ Solomọn na ndị niile na-abịaru tebụl nke eze Solomọn nso, nwoke ọbụla n'ọnwa ya. Ha ekweghị ka ihe ọbụla kọọ ụkọ. Ha na-ewetakwa ọka balị na okporo ọka n'ebe ndị ahụ e doro ndị isi nọ, nwoke ọbụla dịka ihe e kpere ya n'ikpe si dị, inye ịnyịnya na inye ịnyịnya ukwu ọsọ. Chineke nyekwara Solomọn amamihe na nghọta hiri nne nke ukwuu, na obi sara mbara dịka aja nke dị n'ụsọ oke osimiri. Amamihe Solomọn wee baa ụba karịa amamihe ụmụ ihu anyanwụ niile, karịkwa amamihe Ijipt niile. O wee mara ihe karịa mmadụ niile, karịa Itan onye Ezrahite, na Himan, na Kalkol, na Dada, bụ ụmụ ndị ikom Mahol. Aha ya wee dị na mba niile gbara ha gburugburu. Otu ọnụ ilu 7 na ọgụ 10. Abụ ya dịkwa nnu 2 na ọgụ 10 na abụ 5. O kwukwara okwu banyere osisi site na sida nke dị na Lebanọn wee ruo hisọp nke na-epupụta na mgbidi. O kwukwara okwu banyere anụ, banyekwara anụ ufe, banyekwara ihe na-akpụ akpụ, banyekwara azụ. Ha wee si na ndị niile bịa ịnụ amamihe Solomọn, si n'eze niile nke ụwa bụ ndị nụrụ amamihe ya. Akwụkwọ mbụ nke ndị eze isi nke 5. Hiram bụ eze Taya wee zie ndị ohu ya jekwuru Solomọn,
n'ihi na ọ nụrụ na ya ka ha tere mmanụ ịbụ eze n'ọnọdụ nna ya, n'ihi na onye na-ahụ Devid n'anya n'ụbọchị niile ka Hiram bụ. Solomọn wee zigara Hiram ozi sị, gị onwe gị amawo Devid bụ nna m na ọ pụghị iwuru aha Jehova bụ Chineke ya ụlọ n'ihi agha nke gbara ya gburugburu ruo mgbe Jehova tinyere n'okpuru ọbụ ụkwụ ya abụọ. Ma ugbu a, Jehova bụ Chineke m emewo ka m zuru ike gburugburu. Ọ dịghị onye mmegide, ọ dịghịkwa ihe ọjọọ dapụtara anyị. Ma lee, m na-asị na m ga-ewuru aha Jehova bụ Chineke m ụlọ, dịka Jehova gwara Devid bụ nna m okwu sị, nwa gị, onye m ga-etinyekwasị n'ocheeze gị n'ọnọdụ gị, ya onwe ya ga-ewuru aha m ụlọ. Ma ugbu a, n'iwu ka ha gbutere m osisi sida site na Lebanọn. Ndị ohu m ga-esokwa ndị ohu gị, m ga-enyekwa gị ụgwọ ọrụ ndị ohu gị dịka ihe niile si dị nke ị ga-asị m. N'ihi na gị onwe gị amawo na ọ dịghị nwoke n'etiti anyị mara igbutu osisi dịka ndị Zaịdọn. O ruo, mgbe Hiram nụrụ okwu niile nke Solomọn, ọ ṅụrịrị ọṅụ nke ukwuu sị, onye ọ gọziri agọzi ka Jehova bụ taa, onye nyeworo Devid nwa mara ihe ịbụ onyeisi ndị ukwu a. Hiram wee zigara Solomọn ozi sị, anụwo m ozi nke i zitere m. Mụ onwe m ga-eme ihe niile na-atọ gị ụtọ banyere osisi sida, banyekwara osisi fig. Ndị ohu m ga-esi na Lebanọn bupụta ha oke osimiri. Mụ onwe m ga-agbakwa ha ka ha see n'elu oke osimiri ruo ebe ahụ nke ị ga-ezitere m ozi. M ga-atọsakwa ha n'ebe ahụ. Gị onwe gị ga-eburukwa ha. Gị onwe gị ga-emekwa ihe na-atọ m ụtọ n'inye ụlọ m nri. Hiram wee na-enye Solomọn osisi sida na osisi fig, bụ nke ihe niile na-atọ ya ụtọ ha. Solomọn wee nye Hiram ọgụ nna ọtụtụ ọka ụzọ abụọ na nnu 10 nke ọka wit ịbụrụ ụlọ ya ihe oriri, na ọgụ ọtụtụ kọọ nke mmanụ asụrụ asụ. Otu a ka Solomọn na-enye Hiram kwa afọ. Jehova nyekwara Solomọn amamihe dịka ọ gwara ya. Udo wee dị n'etiti Hiram na Solomọn, ha abụọ wee gbaa ndụ. Eze bụ Solomọn wee wepụta ụsụ ndị na-efe ofufe n'Izrel niile. Ụsụ ahụ ndị na-efe ofufe bụ ọgụ nnu ndị ikom ụzọ 3 na nnu 15. O ziga ha na Lebanọn, ọgụ nnu ndị ikom na nnu 5 n'ọnwa na mgbanwe. Otu ọnwa ka ha nọ na Lebanọn, ọnwa abụọ n'ụlọ. Adoniram bụkwa onye isi ụsụ ndị na-efe ofufe. Solomọn nwekwara ọgụ nnu ndị ikom ụzọ 8 na nnu 15 ndị na-ebu ibu na ọgụ nnu ndị ikom ụzọ 10 ndị na-awa ihe ọwụwa n'ugwu, na-agụghị ndị isi nke ndị edoro ndị isi bụ ndị Solomọn nwere, ndị bụ isi n'ije ozi ahụ, nnu ndị ikom 8 na ọgụ 5 ndị nwere ike n'ahụ ndị ahụ ndị na-arụ ọrụ n'ije ozi ahụ. Eze wee nye iwu, ha wee bute nkume ukwu, nkume dị oke ọnụ ahịa, iwere nkume awapụtara tọọ ntọala ụlọ ahụ. Ndị owu ụlọ nke Solomọn na ndị owu ụlọ nke Hiram na ndị Gebal wee dozie osisi na nkume iwu ụlọ ahụ. Akwụkwọ mbụ nke ndị eze isi nke 6. O ruo n'afọ nke 4 site na mgbe ụmụ Izrel siri n'ala Ijipt pụtasịa, n'afọ nke 4 nke Solomọn bụ eze Izrel, n'ọnwa Zif nke bụ ọnwa nke 2, na o wubere Jehova ụlọ. Ma ụlọ ahụ ka eze bụ Solomọn wuru Jehova, ọgụ kubit 3 ka ogologo ya dị, ọgụ kubit ka obosara ya dị, ọgụ kubit 10 ka ịdị elu ya dị. Ụzọ mbatakwa nke dị n'ihu ụlọ ukwu nke ụlọ ahụ, ọgụ kubit ka ogologo ya dị, n'ihu obosara ụlọ ahụ, kubit 10 ka obosara ya dị n'ihu ụlọ ahụ. O wee meere ụlọ ahụ windo ụfọdụ dị obosara n'ime, kpaakwa mkpa n'ezi. O wukwara ọkpụkpụ ụlọ n'akụkụ mgbidi ụlọ ahụ gburugburu, bụ mgbidi niile nke ụlọ ahụ gburugburu, ma nke ụlọ ukwu Chineke ahụ, ma nke ime ụlọ ahụ. O mekwara ụlọ nta nke akụkụ gburugburu. Ọkpụkpụ ụlọ nke dịkarịsịrị ala, kubit 5 ka obosara ya dị. Ọkpụkpụ ụlọ nke etiti kwa kubit 6 ka obosara ya dị. Ọkpụkpụ ụlọ nke 3 kwa
kubit 7 ka obosara ya dị, n'ihi na o tinyere ngwe n'elu ụlọ ahụ gburugburu n'ezi ka ìhè wee ghara ịba na mgbidi ụlọ ahụ. Mgbe a na-ewu ya, e ji nkume nke a wazuru awazu mgbe e bubatara ya wuo ya. Anụghịkwa ọtụtụ ma ọ bụ anyụike ma ọ bụ ihe olu ọ bụla nke igwe n'ụlọ ahụ mgbe a na-ewu ya. Ọnụ ụzọ nke ụlọ nta nke akụkụ nke etiti dị n'akụkụ aka nri nke ụlọ ahụ. Ha wee si n'ụzọ nrigo nke na-aga gburugburu na-arịgo n'ụlọ nta n'etiti, sikwa na nke etiti jeruo nke atọ. O wee wuo ụlọ ahụ, wụsa ya. O wee were ibo n'akụkụ osisi sida kpuo ụlọ ahụ. O wuo ọkpụkpụ ụlọ n'ahụ ụlọ ahụ niile, kubit 5 ka ịdị elu ya ha dị. Ha wee dabara n'ụlọ ahụ n'osisi sida. Okwu Jehova wee bịakwute Solomọn sị, ụlọ a nke gị onwe gị na-ewu, ọ bụrụ na ijegharịa n'ụkpụrụ m niile, ọ bụrụkwa na ime ihe niile m kpere n'ikpe, ọ bụrụkwa na idebe ihe niile m nyere n'iwu ijegharị n'ime ha, m ga-emekwa ka okwu m guzosi ike n'ebe ị nọ, bụ nke m gwara David bụ nna gị. M ga-ebikwa n'etiti ụmụ Izrel, m gaghị ahapụkwa ndị mbụ Izrel. Solomọn wee wuo ụlọ ahụ, wusịa ya. O were ibo osisi sida wuo mgbidi ụlọ ahụ n'ime, site n'ala ruo mgbidi nke ọkpụkpụ. O were osisi machite ha n'ime. O were ibo osisi fe machite ala ụlọ. O were ibo osisi sida wuo ebe dị ọgụ kubit n'azụ ụlọ ahụ, site n'ala ụlọ ruo mgbidi. O were ha wuoro ya n'ime ibu ime ụlọ, ibu ebe nsọ kachasị ebe nsọ niile. Ụlọ ahụ nke ahụ bụ ụlọ ukwu Chineke nke dị n'ihu ya, dị ọgụ kubit 2 n'ogologo. Osisi sida dịkwa n'ahụ ụlọ ahụ n'ime, nke a pịrị ihe ọtụtụ, bụ afụfa ọhịa na okooko osisi wara awa. Ime ụlọ ahụ niile bụ osisi sida. Ọ dịghị nkume ahụrụ anya. O dozikwara ime ụlọ n'etiti ụlọ ahụ n'ime, itinye igbe ọgbụgba ndụ Jehova n'ebe ahụ. Ma ihu ime ụlọ ahụ dị ọgụ kubit n'ogologo, na ọgụ kubit n'obosara, na ọgụ kubit n'ịdị elu ya. Ọ machita ya ọlaedo makasịrị mma. O werekwa osisi sida machita ebe ịchụ àjà. Solomọn wee were ọlaedo makarịsịrị mma machita ụlọ ahụ n'ime. O mee ka ịyagba ọlaedo gabiga n'ihu ime ụlọ ahụ. Ọ machitakwa ya ọlaedo. Ọ machitakwara ụlọ ahụ niile ọlaedo ruo mgbe a machitazuru ụlọ niile. O werekwa ọlaedo machita ebe ịchụ àjà ahụ niile, bụ nke dịrị ime ụlọ ahụ. O mekwara cherubim abụọ nke osisi mmanụ oliv n'ime ụlọ ahụ. Kubit 10 ka elu ha dị. Kubit 5 ka otu nku cherub dị. Kubit 5 ka nku nke ọzọ nke cherub dịkwa. Site na nsọtụ nke ya wee ruo nsọtụ nke ọzọ nke nku ya dị kubit 10. Kubit 10 ka cherub nke ọzọ dịkwa. Cherubim abụọ ahụ nwere otu ọtụtụ na otu mpi na otu opipi. Ịdị elu otu cherub dị kubit 10. Otu a ka cherub nke ọzọ dịkwa. O wee tinye cherubim n'etiti ime ụlọ. Ha wee gbasaa nku cherubim ahụ. Nku nke otu wee metụ mgbidi, nku cherub nke ọzọ na-emetụkwa mgbidi. Nke ọzọ, nku ha na-emetụrịta onwe ha, nku na nku n'etiti ụlọ ahụ. Ọ machita cherubim ọlaedo. Ọ tụkwara mgbidi niile nke ụlọ ahụ gburugburu n'egbugbu nke ihe opipi, bụ cherubim na nku na okooko osisi wara awa n'ime na n'ezi. Ọ machitakwara ala ụlọ ahụ ọlaedo n'ime na n'ezi. O mee ibu ụzọ osisi mmanụ oliv tinye n'ọnụ ụzọ ime ụlọ ahụ. Ofere ụzọ na awara ụzọ abụọ bụ otu ụzọ n'ụzọ ise nke mgbidi. Ibu ụzọ abụọ ahụ bụ osisi mmanụ oliv. Ọ pịa n'elu ha ihe ọpịpị, bụ cherubim na nku na okooko osisi wara awa. Ọ machita ha ọlaedo. O tisakwa ọlaedo n'ahụ cherubim na n'ahụ nku na n'ahụ nkwụ. Otu a ka o mekwara awara ụzọ abụọ nke osisi mmanụ oliv itinye n'ọnụ ụzọ ụlọ ukwu Chineke, site n'otu ụzọ n'ụzọ anọ nke mgbidi. Na ibo ụzọ abụọ nke osisi fe, ibewa ụzọ abụọ nke otu ibu ụzọ na-aga gburugburu, ibewa ụzọ abụọ nke ibu ụzọ nke ọzọ na-agakwa gburugburu. Ọ pịa n'elu ha cherubim na nkwụ na okooko osisi awara awa. O were ọlaedo na nke e mere ka ọ daba n'elu ihe egburu egbugbu machita ha. O were akụkụ nkume awara awa atọ na otu arịrị osisi sida awara awa wuo ogige ime. N'afọ nke anọ ka a tọrọ ntọala ụlọ ukwu Jehova n'ọnwa Ziv, ma n'afọ nke 11 n'ọnwa Bul,
bụ ọnwa nke asatọ ka e wusiri ụlọ ahụ n'ihe ya niile na ikpe ya niile, wee nọọ afọ 7 n'iwu ya. Akwụkwọ mbụ nke ndị eze isi nke 7. Ma Solomọn na afọ 13 n'iwu ụlọ nke aka ya, o wee wubie ụlọ ya niile. O wee wuo ụlọ oke ọhịa Lebanọn, kubit 5 ka ogologo ya dị, ọgụ kubit 210 ka obosara ya dị, ọgụ kubit 10 ka ịdị elu ya dị. Ọ dị n'elu akụkụ 4 nke ogidi osisi sida. Osisi sida awara awa dịkwa n'elu ogidi ahụ. E were osisi sida kpuchie ya n'elu ọgụ ụlọ nta nke akụkụ 25 nke dị n'elu ogidi 15 n'otu akụkụ. Ọnọdụ windo dịkwa n'akụkụ 3. Ebe nlepụta anya dịkwa na ncherịta ihu ebe nlepụta anya n'okpukpe 3. Ọnụ ụzọ niile na awara ụzọ niile nwere akụkụ 4 ha nata n'ọnọdụ windo. Ebe nlepụta anya dịkwa na ncherịta ihu ebe nlepụta anya n'okpukpe 3. O mekwara ụzọ mbata nke ogidi, ọgụ kubit 210 ka ogologo ya dị, ọgụ kubit 10 ka obosara ya dịkwa. Ụzọ mbata dịkwa n'ihu ya. Ogidi na mbata ụzọ dịkwa n'ihu ha. O mekwara ụzọ mbata nke ocheeze ebe ọ ga na-ekpe ikpe, bụ ụzọ mbata ikpe. E werekwara osisi sida kpuchie ya site n'ala ruo n'ala ụlọ. Ma ụlọ ya ebe ọ na-ebi bụ ogidi ọzọ nke dị n'ime ụzọ mbata. Ọ dị ka ọlụ a si dị. O wukwara ụlọ nye nwa nwanyị Fero bụ nwanyị nke Solomọn lụrụ na nwunye, dịka ụzọ mbata nke a. E ji nkume dị oke ọnụ ahịa wuo ndị a niile, bụ nkume awara awa dịka ọtụtụ si dị. Nkume e ji mma nkwonkwo n'ime na n'ezi bụ site na ntọala ruo ndobi ya, na n'ezi ruo ogige ukwu ahụ. Ntọala ya bụkwa nkume dị oke ọnụ ahịa, bụ nkume ukwu, nkume dị kubit 10 na nkume dị kubit 8. Nkume nke dị oke ọnụ ahịa dịkwa n'elu, dịka ọtụtụ nke osisi awara awa si dị na osisi sida. Ogige ukwu nke dị gburugburu nwekwara akụkụ 3 nke nkume awara awa, na otu arịrị nke osisi sida awara awa. Ọbụla dịka ogige ime ime ụlọ Jehova si enwe, dịka ụzọ mbata ụlọ si enwe. Eze Solomọn wee ziga si na Taya kupụta Hiram, nwa nke nwanyị di ya nwụrụ ka ọ bụ, sitere n'ebo Neftali. Ma nna ya bụ nwoke Taya bụ ọkpọ ọla. O jupụtara na amamihe na nghọta na ihe ọmụma ije ozi ọbụla n'ọla. O wee bịakwute eze bụ Solomọn jee ozi ya niile. O wee kpụọ ogidi ọla 2 kubit 18 ka ịdị elu otu ogidi dị. Ọghọ kubit 12 gbakwara ogidi nke 2 gburugburu. O mekwara isi 2 nke ọla awara awụ itinye n'elu ogidi, kubit 5 ka ịdị elu otu isi dị, kubit 5 ka ịdị elu isi nke ọzọ dịkwa. Ihe ọkpụkpa bụ ihe mere ka ha yie ihe ọkpụkpa, na ihe atụrụ atụ bụ ihe mere ka ha yie ịyagba, dịrị isi nke dị n'elu ogidi 2. 7 dịrị otu isi, 7 dịkwara isi nke ọzọ. Omume ogidi 2 ahụ, akụkụ 2 dịkwasị otu ihe ọkpụkpa gburugburu, ikpuchi isi nke dị n'elu pomegranate. Otu a ka o mekwara isi nke ọzọ. Isi nke dị n'elu ogidi n'ụzọ mbata ahụ bụ ihe mere ka ha yie ọrọdọ kubit 4. Ma isi dịkwa n'elu ogidi 2 ahụ n'elu, na ncherịta ihu afọ nke dị n'akụkụ ihe ọkpụkpa. Pomegranate dị ọgụ 10 n'akụkụ nke dịkwasị isi nke ọzọ gburugburu. Oguzo ogidi 2 ahụ n'ụzọ mbata nke ụlọ ukwu Chineke. Oguzo ogidi aka nri, kpọọ aha ya Jakin. Oguzo ogidi aka ekpe, kpọọ aha ya Boaz. Ma n'elu ogidi ihe dị nke mere ka o yie ụrọ dị. E wee rụzuo ọrụ ogidi 2 ahụ. O mekwara oke osimiri awara awụ kubit 10 site n'otu ọnụ ya ruo ọnụ ya nke ọzọ. Ọ dị gburugburu kubit 5 ka ịdị elu ya dị. Eriri nke ọgụ kubit 10 gbakwara ya gburugburu. Afụfụ ọhịa dịkwa n'okpuru ọnụ ya gburugburu nke na-agba ya gburugburu. 10 dị n'otu kubit na-agba oke osimiri ahụ gburugburu. Afọ ọhịa ahụ dị arịrị 2
awụrụ mgbe awụrụ ya. Ọ na-eguzo n'elu ehi 12, 3 na-eche ihu n'ugwu, 3 na-eche ihu n'ọdịda anyanwụ, 3 na-eche ihu na ndịda, 3 na-eche ihu n'ọwụwa anyanwụ. Oke osimiri ahụ wee dịkwasị ha n'elu, azụ ha niile dịkwa n'ime. Igbidi ya dị otu ntụ ọbụ aka, emere ọnụ ya dịka na-eme ọnụ iko, dịka okooko ụrọ dị. Nnu bat 5 ka ọ na-anagide. O mee ihe ndọkwasị 10 nke ọla, kubit 4 ka ogologo otu ihe ndọkwasị dị, kubit 4 ka obosara ya dịkwa, kubit 3 ka ịdị elu ya dịkwa. Ma nke a bụ otu e mere ihe ndọkwasị. Ha were ihe njikọ, ọ bụ ihe njikọ n'etiti nkwukọta ya. Ọdụm na ehi na cherubim dị n'ihe njikọ nke dị n'etiti nkwukọta ahụ. Ihe ndọkwasị dịkwasị na nkwukọta n'elu. Ihe atụrụ atụ nke e mere ka o yie ihe nkwụba dịkwa n'okpuru ọdụm niile na ehi niile. Ihe ndọkwasị ọbụla nwere wiil ọla 4 na azụlụ ọla. Ụkwụ ya 4 nwere ubu. N'okpuru ite ọsịsa mmiri ahụ ka ubu ahụ akpụrụ akpụ dị, n'akụkụ ihe atụrụ atụ ọbụla. Ọnụ ya n'ime isi ya na n'elu dị otu kubit. Ọnụ ya dịkwa gburugburu. Otu e mere ihe ndọkwasị otu kubit na nkewa kubit. Ihe ọpịpị dịkwasịkwa n'ọnụ ya. Ihe njikọ niile ha nwere akụkụ 4 ha rata, ha adịghị gburugburu. Wiil 4 ahụ dị n'okpuru ihe njikọ. Aka wiil dị n'ihe ndọkwasị. Ịdị elu otu wiil dị otu kubit na nkewa kubit. Otu e mere wiil niile dị ka esi mee wiil ụgbọala. Aka niile ha na azụ niile ha na ihe niile na-ejikọta ha na n'etiti ha niile. Awụrụ ha niile awụ. Ubu 4 dị na nkuku 4 nke ihe ndọkwasị ọbụla. Ubu ya sitere n'ihe ndọkwasị ahụ. Ihe dị gburugburu nke ịdị elu ya dị nkewa kubit dị n'elu ihe ndọkwasị ahụ. Aka ya niile na ihe njikọ ya niile nke dị n'elu ihe ndọkwasị ahụ sitere na ya. Ogbegbu cherubim na ọdụm na nkwụ n'elu mbadamba aka ya niile na n'elu ihe njikọ ya niile, dịka ọnọdụ dị efu nke ebe ọbụla si dị. Ha na ihe atụrụ atụ gburugburu. Otu a ka o mere ihe ndọkwasị 10 ahụ. Ha niile wuru otu ọwụwụ na otu ọtụtụ na otu opipi. O meekwa ite ọsịsa mmiri 10 nke ọla. Ọgụ bat 2 ka otu ite ọsịsa mmiri na-anagide. Kubit 4 ka ite ọsịsa mmiri ọbụla dị. Otu ite ọsịsa mmiri dị n'elu ihe ndọkwasị ọbụla n'ihe ndọkwasị 10 ahụ. O tinye ihe ndọkwasị ahụ 5 n'akụkụ aka nri ụlọ ahụ, 5 n'akụkụ aka ekpe ụlọ ahụ. O tinyekwa oke osimiri ahụ n'akụkụ aka nri ụlọ ahụ n'akụkụ ihu anyanwụ na ncherịta ihu ndịda. Hiram mekwara ite ọsịsa mmiri niile na oseke niile na ọkwa mwụsa niile. Hiram wee jee bie ozi niile nke o jeere eze bụ Solomọn n'ụlọ Jehova. Ogidi abụọ ahụ nakwa abụọ ahụ nke isi nke dị n'elu ogidi abụọ, na ihe ọkpa abụọ ahụ ikpuchi ọkwa abụọ nke isi nke dị n'elu ogidi, na nnu pomegranet ahụ nke dịrị ihe ọkpa abụọ ahụ, bụ akụkụ pomegranet abụọ banyere otu ihe ọkpụkpa ikpuchi ọkwa abụọ nke isi nke dị n'ihu ogidi, na ihe ndọkwasị 10 ahụ na ite ọsịsa mmiri ahụ, na ite ọsịsa mmiri 10 ahụ nke dị n'elu ihe ndọkwasị, na otu oke osimiri ahụ, na ehi 12 ahụ nke dị n'okpuru oke osimiri, na ite niile na oseke niile na ọkwa nwụsa niile. Ma ihe ndị a niile nke Hiram mere eze bụ Solomọn n'ụlọ Jehova bụ ọla na-egbu maramara na gburugburu ala Juda nke eze wụrụ ha, na ala ụrọ n'etiti Sukọt na Zareta. Solomọn wee dọba ihe ahụ niile ghara ịtọ ha, n'ihi na ha bara ụba nke ukwuu, achọpụta ya ọtụtụ ọla ahụ. Solomọn mekwara ihe niile nke dị n'ụlọ Jehova, ebe ịchụ aja ọlaedo, na tebụl nke achịcha ihu Chineke dị n'elu ya, ọ bụ ọlaedo, na ihe ịdọba oriọna 5 n'aka nri 5 n'aka ekpe n'ihu ime ụlọ ahụ. Ha bụ ọlaedo makarịsịrị mma, na okooko osisi niile, na oriọna niile, na mkpa niile ha bụ ọlaedo, na iko niile, na ihe akpakepụ ọkụ niile, na ọkwa nwụsa niile, na ngaji niile, na ihe ịga ọkụ niile. Ha bụ ọlaedo makarịsịrị mma, na ihe nkonye ibo niile. Ma nke dịrị ọnụ ụzọ ime ụlọ ahụ bụ ebe nsọ kachasị ebe nsọ niile, ma nke dịrị ọnụ ụzọ ụlọ bụ ụlọ ukwu Chineke, ha bụ ọlaedo. Wee jee zie ozi niile nke eze bụ Solomọn jere n'ụlọ Jehova. Solomọn wee webata ihe niile Devid bụ nna ya doro nsọ, bụ ọlaọcha na ọlaedo na ihe niile, o wee tinye ha n'ụlọ akụ nke ụlọ Jehova. Akwụkwọ mbụ nke ndị eze, isi nke 8.
Mgbe ahụ, Solomọn kpọkọtara ndị okenye Izrel na ndị isi niile nke ebo niile ha, bụ ndị isi ụlọ nke ndị bụ nna ụmụ Izrel ịbịakwute eze bụ Solomọn n'ime Jerusalem, isi n'obodo Devid, nke ahụ bụ Zayọn, bugota igbe ọgbụgba ndụ Jehova. Ndị ikom niile nke Izrel wee kpọkọta onwe ha bịakwute eze bụ Solomọn n'emume n'ọnwa Etanim, nke ahụ bụ ọnwa nke 7. Ndị okenye niile nke Izrel wee bịa, ndị nchụaja wee bulie igbe ahụ. Ha wee bugota igbe Jehova na ụlọ ikwu nzute na ihe nsọ niile nke dị n'ụlọ ikwu ahụ. Ndị nchụaja na ndị Livayị wee bugota ha. Eze bụ Solomọn na nzukọ niile nke Izrel bụ ndị na-ezukọta n'ebe ọ nọ nọnyere ya n'ihu igbe ahụ, na-achụ àjà igwe ewu na atụrụ na igwe ehi, nke a na-adịghị agụ ha ọnụ, ka a na-adịghị agụtakwa ha n'ihi ịba ụba ha. Ndị nchụaja wee bubata igbe ọgbụgba ndụ Jehova n'ebe ya n'ime ime ụlọ nke ụlọ ahụ ruo ebe nsọ kachasị ebe nsọ niile, ruo n'okpuru nku cherubim, n'ihi na cherubim na-agbasa nku ha ruo ebe igbe ahụ. Cherubim wee na-ekpuchi igbe ahụ na mkpanaka ya abụọ n'elu. Mkpanaka wee dị ogologo, wee hụ isi mkpanaka site n'ebe nsọ n'ihu ime ụlọ ahụ, ma adịghị ahụ ha n'ezi. Ha wee dị n'ebe ahụ ruo taa. Ọ dịghị ihe dị n'igbe ahụ, ọ bụ naanị mbadamba nkume abụọ nke Mosis dọbara n'ebe ahụ na Horeb, mgbe Jehova na ụmụ Izrel gbara ndụ ebe ha siri n'ala Ijipt pụta. O ruo mgbe ndị nchụaja siri n'ebe nsọ pụta na igwe ojii jupụtara ụlọ Jehova, ndị nchụaja wee ghara inwe ike iguzo ije ozi n'ihi igwe ojii ahụ, n'ihi na ebube Jehova jupụtara n'ụlọ Jehova. Mgbe ahụ Solomọn sịrị, Jehova asịwo na ọ ga-ebi n'oke ọchịchịrị. N'ezie, ewuoro m gị ụlọ obibi, bụ ọnọdụ guzosiri ike ebe ị ga-ebi ruo mgbe ebighị ebi. Eze wee chegharịa ihu ya, gọzie mkpọkọta niile nke Izrel. Mkpọkọta niile nke Izrel na-eguzokwa. Ọ sị, onye a gọziri agọzi ka Jehova bụ Chineke Izrel, bụ onye were ọnụ ya gwa Devid bụ nna m okwu, werekwa aka ya mezuo ya, sị, site n'ụbọchị mgbe m mere ka ndị mbụ Izrel si n'Ijipt pụta, ahọpụtaghị m obodo n'ebo niile nke Izrel iwu ụlọ ka aha m dị n'ebe ahụ, ma ahọpụtara m Devid ịbụ onyeisi ndị mbụ Izrel. O wee dị n'obi Devid bụ nna m iwuru aha Jehova bụ Chineke Izrel ụlọ. Jehova wee sị Devid bụ nna m, n'ihi na ọ dị n'obi gị iwuru aha m ụlọ, ị mere nke ọma na ọ dị n'obi gị. Otu ọ dị, gị onwe gị agaghị ewu ụlọ ahụ, kama nwa gị nwoke nke na-esi n'ụkwụ gị pụta, onye ahụ ga-ewuru aha m ụlọ. Jehova emewokwa ka okwu ya nke o kwuru guzosie ike. M wee bilie n'ọnọdụ Devid bụ nna m, nọkwasị n'oche eze Izrel dịka Jehova kwuru. M wee wuoro aha Jehova bụ Chineke Izrel ụlọ, doro igbe ahụ ọnọdụ n'ebe ahụ, bụ igbe nke ọgbụgba ndụ Jehova dị n'ebe ahụ, bụ ọgbụgba ndụ nke ya na nna nna anyị ha gbara mgbe o mere ka ha si n'ala Ijipt pụta. Solomọn wee guzo n'ihu ebe ịchụ àjà Jehova n'ihu mkpọkọta niile nke Izrel, wee gbasaa aka ya abụọ n'ebe eluigwe dị. Ọ sị, Jehova bụ Chineke Izrel, ọ dịghị Chineke dịka gị n'eluigwe dị n'elu ma ọ bụ n'elu ụwa dị n'okpuru. Ị na-edebere ndị ohu gị ọgbụgba ndụ na ebere, bụ ndị were obi ha niile na-ejegharị n'ihu gị. Idebeworo ohu gị Devid bụ nna m ihe ị gwara ya. I wee were ọnụ gị kwuo, werekwa aka gị mezuo ya otu ọ dị taa. Ma ugbu a, Jehova bụ Chineke Izrel debere ohu gị Devid bụ nna m okwu nke ị gwaworo ya, sị, ọ dịghị nwoke ọbụla ị nwere a ga-ebipụ n'ihu m ịnọkwasị n'oche eze Izrel, naanị ọ bụrụ na ụmụ gị elezie ụzọ ha anya ijegharị n'ihu m dịka ijegharịworo n'ihu m. Ma ugbu a, Chineke Izrel, biko ka okwu gị kwesị ntụkwasị obi nke ị gwuru ohu gị bụ Devid nna m. Ma ọ bụ ezie na Chineke ga-ebi n'elu ụwa, lee, eluigwe nke eluigwe agaghị anọgide gị. Ụlọ a nke m wuoro ọ ga-esikwa aṅaa ruo ịnagide gị? Ma chi ihu na ekpere ohu gị na n'arịrịọ amara ya. Jehova bụ Chineke, ma ige ntị iti mkpu na ekpere ohu gị na-ekpe n'ihu gị taa. Ka anya gị abụọ wee na-asaghe n'ebe ụlọ a dị abalị na ehihie, bụ n'ebe ahụ dị nke i siworo. Aha m ga-adị n'ebe ahụ. Ige ntị ekpere nke ohu gị ga-ekpe n'ebe a dị. Geekwa ntị arịrịọ amara ohu gị na nke ndị gị bụ Izrel mgbe ha na-ekpe ekpere n'ebe a dị. Gị onwe gị nọrọkwa n'ebe obibi gị n'eluigwe mgbe ị nụworo gị gbaghara ihe ọbụla nke nwoke ga-emehie n'ime ya megide mmadụ ibe ya, wee tụkwasị ya iyi ime ka ọ ṅụọ iyi ahụ, wee bịa n'ihu gị ebe ịchụ àjà gị n'ụlọ a. Gị onwe gị nọrọkwa n'eluigwe mekwa kpee ndị ohu gị ikpe, ịga onye na-emebi iwu na onye na-emebi iwu.
ịtụkwasị ụzọ ya n'isi ya, na igonye ezi omume n'onye ezi omume, inye ya dịka ezi omume ya si dị. Mgbe a na-etigbu ndị gị bụ Izrel n'ihu onye iro, n'ihi na ha emehie megide gị, ọ bụrụ na ha alaghachikwute gị, kwupụta aha gị, kpee ekpere, rịọ gị amara n'ụlọ a, gị onwe gị nọrọkwa n'eluigwe, gbaghara mmehie ndị gị bụ Izrel, mee ka ha lọta n'ala nke i nyere ndị bụ nna ha. Mgbe e gbochiri eluigwe, mgbe mmiri ozuzo na-adịghịkwa, n'ihi na ha na-emehie megide gị, ọ bụrụ na ha ekpe ekpere n'ebe a, kwupụta aha gị, si na mmehie ha laghachi, n'ihi na ị na-eweda ha n'ala, gị onwe gị nọrọkwa n'eluigwe, gbaghara mmehie ndị ohu gị na nke ndị gị bụ Izrel, n'ihi na ị na-ezi ha ụzọ nke ha ga na-eje ije n'ime ya, gị mekwa ka mmiri zokwasị ala gị nke i nyeworo ndị gị ịbụ ihe nketa. Mgbe oke ụnwụ ga-adị n'ala, mgbe ajọ ọrịa nke na-efefe ga-adị, mgbe nchakpọ ga-adị, maọbụ ọmụma ebu, maọbụ igurube, maọbụ ọbụbụ, mgbe onye iro ha ga-anọchigide ha n'agha n'ala nke ọnụ ụzọ ámá niile ha, ihe otiti ọbụla, ọrịa ọbụla, ekpere ọbụla, arịrịọ ọbụla nke ga-adịrị mmadụ ọbụla, maọbụ nke ga-adịrị ndị gị niile bụ Izrel, ndị ga-amara nwoke ọbụla ihe otiti nke obi ya, o wee gbasoo ọbụ aka ya abụọ n'ebe ụlọ a dị, gị onwe gị nọrọkwa n'eluigwe ebe ọnọdụ obibi gị guzosiri ike, gbaghara, mekwa nye nwoke ọbụla dịka ụzọ ya niile si dị, onye ị maara obi ya, n'ihi na gị onwe gị amawa obi ụmụ mmadụ niile naanị gị, ka ha wee tụọ egwu gị ụbọchị niile nke ha onwe ha na-ebi n'elu ala ahụ nke i nyere nna nna anyị ha. Ọzọkwa, mgbe ha banyere onye ala ọzọ nke ọ bụghị na ndị gị bụ Izrel ka o sitere, ma o siwo n'ala dị anya bịa n'ihi aha gị, n'ihi na ha ga-anụ aha ukwu gị na aka gị dị ike na ogwe aka gị esetịrị esetị, mgbe ọ ga-abịakwa kpee ekpere n'ụlọ a, gị onwe gị nọrọkwa n'eluigwe ebe ọnọdụ obibi gị guzosiri ike. Mee dịka ihe nne si dị nke onye ala ọzọ ahụ na-akpọku gị, ka ndị niile nke ụwa wee mara aha gị, ịtụ egwu gị dịka ndị gị bụ Izrel si eme, na ịmara na akpọkwasịrị aha gị n'ụlọ nke m wuoro. Mgbe ndị gị ga-apụ ibuso onye iro ha agha, n'ụzọ ọbụla ị ga-eziga ha, ha wee kpere Jehova n'ụzọ obodo ahụ nke ị họpụtaworo, na n'ebe ụlọ a dị nke m wuoro aha gị, ka ị nọrọkwa n'eluigwe ekpere ha na arịrịọ amara ha, mezie ikpe ha. Mgbe a ga-emehie megide gị, n'ihi na ọ dịghị mmadụ ọbụla nke na-adịghị emehie, iwe wesa ha, iwe rara ha nye n'ihu onye iro ha, ndị na-adọta ha n'agha, ewe dọta ha n'agha jee n'ala onye iro, n'ebe dị anya maọbụ n'ebe dị nso, ha wee chigharịa n'obi ha n'ala ebe a dọtara ha n'agha, wee chigharịa rịọ gị amara n'ala ndị na-adọta ha n'agha, sị, anyị emehiewo m ajọ omume, mebie iwu gị. Ọ bụrụkwa na ha ewere obi ha niile, werekwa mkpụrụ obi ha niile laghachikwute gị n'ala ndị iro ha, bụ ndị dọtara ha n'agha, ha wee kpere gị n'ụzọ i nyere ndị bụ nna ha, na obodo ahụ nke ị họpụtaworo, na ụlọ nke m wuoro aha gị, gị nọrọkwa n'eluigwe ebe ọnọdụ obibi gị guzosiri ike, ekpere ha na arịrịọ amara ha, mezie ikpe ha. Gị gbagharakwa ndị gị ndị mehieworo megide gị na njehie ha niile nke ha jeworo megide gị, gị nyekwa ha ka enwe obi ebere n'ahụ ha n'ihu ndị na-adọta ha n'agha, ka ha wee nwee obi ebere n'ahụ ha, n'ihi na ndị gị na ihe nketa gị ka ha bụ, ndị mere ka ha si n'ala Ijipt n'etiti oke ọkụ igwe ahụ pụta, ka anya gị abụọ wee na-asa ya na arịrịọ amara ohu gị na arịrịọ amara ndị gị bụ Izrel, ige ntị ha na mkpoku niile ha na-akpọku gị, n'ihi na gị onwe gị kewapụtara ha n'etiti ndị niile nke ụwa, iburu gị ihe nketa dịka i kwuru n'aka Mosis bụ ohu gị, mgbe ị mere ka nna anyị ha si n'Ijipt pụta. Onyenwe anyị bụ Jehova. O ruo mgbe Solomọn kpebiri ekpere ha niile na arịrịọ amara ha niile nye Jehova, na o siri n'ihu ebe ịchụ àjà Jehova bilie site n'igbu ikpere ya abụọ n'ala, sitekwa n'ime ka aka ya abụọ gbasaa n'ebe eluigwe dị. O wee guzo, were oke olu gozie mkpokọta niile nke Izrel, sị, onye a gọziri agọzi ka Jehova bụ, onye na-eworo ndị ya bụ Izrel izu ike dịka ihe nne nke o kwuru si dị. Ọ dịghị otu okwu dapụrụ n'okwu ya niile dị mma nke o kwuru n'aka Mosis bụ ohu ya. Ka Jehova bụ Chineke anyị nọnyere anyị dịka ọ nọnyere nna anyị ha, ka ọ ghara ịhapụ anyị, ka ọ gharakwa ịgbanarị anyị, ka o wee wezuga obi anyị ka ha bịakwute ya, ije ije n'ụzọ ya niile, na idebe ihe nna o nyere n'iwu, na ụkpụrụ ya niile, na ikpe ya niile nke o nyere nna nna anyị ha n'iwu. Ka okwu m ndị a nke m jiri rịọ amara n'ihu Jehova dịkwa nsọ Jehova bụ Chineke anyị ehihie na abalị, ka o wee mezie ikpe ohu ya na ikpe ndị ya bụ Izrel ihe ụbọchị na ụbọchị ya, ka ndị niile nke ụwa wee mara na Jehova ya onwe ya bụ Chineke, onye ọzọ adịghị.
ka obi unu zukwuo oke n'ebe Jehova bụ Chineke anyị nọ, ijegharị n'ụkpụrụ ya niile na idebe ihe nna o nyere n'iwu otu ọ dị taa. Eze ya na Izrel niile na-achụkwa àjà n'ihu Jehova. Solomọn wee chọọ ihe àjà nke aja udo nke ọ chụrụ nye Jehova bụ ọgụ nnu ehi ụzọ 215 na ọgụ nnu atụrụ ụzọ 15. Eze na ụmụ Izrel niile wee rara ụlọ Jehova nye Chineke. N'ụbọchị ahụ ka eze doro etiti ogige nke dị n'ihu ụlọ Jehova nsọ, n'ihi na ọ chụrụ àjà nsure ọkụ na onyinye ịnata ihu ọma na abụba aja udo n'ebe ahụ, n'ihi na ebe ịchụ àjà ọla nke dị n'ihu Jehova dị nta karịa ịnagide àjà nsure ọkụ na onyinye ịnata ihu ọma na abụba aja udo. Solomọn wee mee emume na mgbe ahụ, ya na Izrel niile mkpọkọta ukwu site na mbata Hemat ruo mmiri iyi Ijipt n'ihu Jehova bụ Chineke anyị ụbọchị asaa n'ụbọchị asaa bụ ụbọchị 14. N'ụbọchị nke asatọ, o zilagara ndị Izrel ha wee gọzie eze laa n'ụlọ ikwu ha na-aṅụrị ọṅụ. Obi dịkwa ha mma n'ihi ezi ihe niile nke Jehova mere Devid bụ ohu ya, nke o mekwara Izrel bụ ndị ya. Akwụkwọ mbụ nke ndị eze isi nke 9. O ruo mgbe Solomọn wubiri ụlọ Jehova na ụlọ eze na ihe niile nke dị Solomọn ezi mma n'obi nke tọrọ ya ụtọ ime, na Jehova mere ka Solomọn hụ ya anya nke ugboro abụọ dịka o mere ka ọ hụ ya anya na Gibiọn. Jehova wee sị ya, anụ ụmụ ekpere gị na arịrịọ amara gị nke ịrịọworo m n'ihu m. Edowe m ụlọ nke iwuoro m nsọ itinye aha m n'ebe ahụ ruo mgbe ebighị ebi. Anya m abụọ na obi m ga-adịkwa n'ebe ahụ ụbọchị niile. Ma gị onwe gị, ọ bụrụ na ijegharịa n'ihu m dịka Devid bụ nna gị jegharịrị n'izu oke nke obi na n'izi ezi ime dịka ihe na-esi dị nke m nyeworo gị n'iwu, ọ bụrụ na idebe ụkpụrụ m niile na ikpe m niile, m ga-emekwa ka ocheeze alaeze gị na n'isi Izrel guzosi ike ruo mgbe ebighị ebi, dịka m gwara Devid bụ nna gị okwu sị, ọ dịghị nwoke ọbụla ị nwere a ga-ebipụ n'ịnọkwasị ocheeze Izrel. Ma ọ bụrụ na unu esi n'iso m laghachi ma ọlị, unu onwe unu ma ọ bụ ụmụ unu wee ghara idebe ihe nne m nyere n'iwu na ụkpụrụ m niile nke m tinyeworo n'ihu unu wee jee fee chi ọzọ ofufe kpọọ isiala nye ha, m ga-ebipụkwa Izrel n'elu ala nke m nyeworo ha. M ga-esikwa n'ihu m tụpụ ụlọ a nke m doworo nsọ nye aha m. Izrel ga-aghọkwa ilu na ihe akụkọ n'etiti ndị ọzọ niile, ụlọ akwa nke kachasị elu. Ọ ga-eju onye ọbụla nke na-agabiga ya anya, ọ ga-ama ọsụ. Ha ga-asịkwa, n'ihi gịnị ka Jehova meworo ala nke a na ụlọ a otu a? Ha ga-asịkwa, ọ bụ n'ihi na ha hapụrụ Jehova bụ Chineke ha, onye mere ka ndị bụ nna ha si n'ala Ijipt pụta, ha wee jide chi ọzọ kpọọ isiala nye ha, fee ha ofe. N'ihi ya, Jehova emeworo ka ihe ọjọọ abịakwasị ha. O ruo n'ọgwụgwụ ọgụ afọ nke Solomọn wuru ụlọ abụọ n'ime ha bụ ụlọ Jehova na ụlọ eze. Ma Hiram bụ eze Taya nwere osisi sida, werekwa osisi fee, werekwa ọlaedo nyere Solomọn aka dịka ihe na-esite nke na-atọ ya ụtọ. Na eze Solomọn nyere Hiram ọgụ obodo n'ala Galili mgbe ahụ. Hiram wee si na Taya pụta ịhụ ọgụ obodo ahụ nke Solomọn nyere ya, ma ha ezighị ezi n'anya ya. O wee sị, gịnị bụ obodo ndị a nke ị nyeworo m nwanne m? O wee kpọọ ha alaka bụ ruo taa. Hiram wee zigara eze ọgụ talenti ọlaedo 6. Ma nke a bụ ihe kpatara ụsụ ndị na-efe ofufe nke eze bụ Solomọn wepụtara iwu ụlọ Jehova na ụlọ nke aka ya na Milo na mgbidi Jerusalem na Hazọ na Megido na Geza, n'ihi na Fero bụ eze Ijipt rigoro were Geza sure ya ọkụ, gbuo ndị Kenan ndị bi n'obodo ahụ, were ya nye nwa ya nwaanyị bụ nwunye Solomọn ka ọ bụrụ ihe idu ụlọ. Solomọn wee wuo Geza na Bet-Horon dị n'okpuru, na Baalat na Tema na ọzara n'ala ya, na obodo niile nke nchịkọbata ihe nke Solomọn nwere, na obodo niile nke ụgbọala ya, na obodo niile nke ndị ịnyịnya ya, na ihe dị Solomọn ezi mma n'obi bụ nke dị ya ezi mma n'obi iwu na Jerusalem na n'ime Lebanọn na n'ala niile ọ na-achị. Ma ndị niile fọdụrụ n'etiti ndị Amọrai na ndị Het na ndị Periz na ndị Havai na ndị Jebus ndị na-esiteghị n'ụmụ Izrel, ụmụ ha ndị fọdụrụ ịnọchi ha n'ala ndị ụmụ Izrel na-apụghị iwezuga ha ka ebibie ha. Solomọn wee si n'ime ha wepụta ụsọ ndị na-efe ofufe bụ ndị ohu ruo taa.
ma ọ dịghị ohu Solomọn mere site n'ụmụ Izrel, kama ndị ahụ bụ ndị ikom agha, na ndị ohu ya, na ndị isi ya, na ndị ọchịagha ya, na ndị isi ụgbọala ya, na ndị ịnyịnya ya. Ndị a bụ ndị isi nke ndị ahụ e doro ndị isi, ndị bụ ndị isi n'ozi a na-ejere Solomọn: nnu mmadụ na ọgụ 710 ndị nwere ike n'ahụ ndị na-arụ ọrụ n'ije ozi ahụ. Otu ọ dị, nwa nwaanyị Fero siri n'obodo Devid rigoruo ụlọ ya nke Solomọn wuru nye ya. Mgbe ahụ ka o wuru Milo. Ugboro 3 n'afọ ka Solomọn suru aja nsure ọkụ na aja udo nye Jehova n'elu ebe ịchụ aja nke o wuru. O wee suru ihe nsure ọkụ na-esisi ụtọ tinyere ya n'elu ebe ịchụ aja nke dị n'ihu Jehova, wee wuzuo ụlọ ahụ. Eze bụ Solomọn mekwara ụgbọ n'Eziọn Geba nke dị n'akụkụ Elọt n'ụsọ oke osimiri Uhie n'ala Edọm. Hiram wee zie ndị ohu ya n'ụgbọ ya bụ ụgbọ ndị maara oke osimiri, ha na ndị ohu Solomọn. Ha wee bịaruo Ọfịa, si n'ebe ahụ weta ọlaedo, nnu talenti na ọgụ talenti, wetara eze bụ Solomọn. Akwụkwọ mbụ nke ndị eze, isi nke 10. Eze nwanyị Sheba wee na-akọ Solomọn banyere aha Jehova. O wee bịa iwere ilu dị iche iche nwa ya. Ọ bịaruo Jerusalem ya na ọsọ dị ụtụtụ nke ukwuu, kamel na-ebu ụda dị iche iche na ọlaedo bara ụba nke ukwuu na nkume dị oke ọnụahịa. O wee bịakwute Solomọn gwa ya okwu niile nke dị ya n'obi. Solomọn wee gosi ya okwu ya niile. Ọ dịghị okwu ọbụla ezonarịrị eze nke ọ na-egosighị ya. Eze nwanyị Sheba wee hụ amamihe niile nke Solomọn, na ụlọ nke o wuru, na ihe ori nke tebụl ya, na ọnọdụ nke ndị ohu ya, na nguzo nke ndị na-ejere ya ozi, na uwe ha, na ndị obu ihe ọṅụṅụ ya, na aja nsure ọkụ ya nke ọ na-esure Jehova. Mmụọ adịghịkwa n'ime ya ọzọ. Wee sị eze, eziokwu ka okwu ahụ bụ nke m nụrụ n'ala banyere okwu gị niile, banyekwara amamihe gị. Ma ekweghị m okwu ahụ ruo mgbe m bịara anya m abụọ wee hụ ya, ma lee, gosi m nkewa ya. Ịtụkwasịwo amamihe na ịdị mma n'akụkọ nke m nụrụ. Ndị ihe na-agara nke ọma ka ndị ikom gị bụ ndị ihe na-agara nke ọma ka ndị ohu gị ndị a bụ ndị na-eguzo n'ihu gị mgbe niile, ndị na-anụ amamihe gị. Ka Jehova bụ Chineke gị bụrụ onye a gọziri agọzi, onye ihe gị tọrọ ya ụtọ, itinyekwasị gị n'ocheeze Izrel. Ọ bụ n'ihi na Jehova hụrụ Izrel n'anya ruo mgbe ebighị ebi ka o doro gị eze ime ihe ekpere na ikpe na ezi omume. Onye eze ọgụ talenti ọlaedo 6 na ụda dị iche iche bara ụba nke ukwuu na nkume dị oke ọnụahịa. Ọ dịghịkwa ụda bịara ọzọ nke dịka ụda ahụ na-ịba ụba, bụ nke eze nwanyị Sheba nyere eze bụ Solomọn. Ọzọ, ụgbọ Hiram nke siri n'Ọfịa bute ọlaedo. Ha siri n'Ọfịa bubata osisi almọg bara ụba nke ukwuu na nkume dị oke ọnụahịa. Eze wee were osisi almọg ahụ mere ụlọ Jehova, mekwara ụlọ eze ihe ndabere. O werekwa ha mere ndị na-abụ abụ ụbọ akwara na une. Osisi almọg dị otu a abịaghị, ahụghịkwa ha ruo taa. Eze bụ Solomọn nyekwara eze nwanyị Sheba ihe niile na-atọ ya ụtọ, ihe ọ bụla ọ rịọrọ, na-agụghị ihe o nyere ya dịka aka eze bụ Solomọn si dị. O wee chegharịa laa n'ala ya, ya onwe ya na ndị ohu ya. Ma ọtụtụ ọlaedo nke bịakwutere Solomọn n'otu afọ dị nnu talenti ọlaedo na ọgụ 36, na-agụghị ihe ndị ikom ndị na-ejegharị ịzụ ahịa wetara, na ọzụzụ ahịa nke ndị na-azụ ahịa, na ọlaedo nke eze niile nke ndị agwara ọgwa, na ọlaedo nke ndị na-acha ala. Eze bụ Solomọn wee maa ọgụ ọta ukwu 10, ha bụ ọlaedo etisara etisa, nnu shekel ọlaedo na ọgụ 10 bara n'otu ọta ukwu. O mekwara ọgụ ọta 15, ha bụ ọlaedo etisara etisa, paụnd ọlaedo 3 bara n'otu ọta. Eze wee tinye ha n'ụlọ oke ọhịa Lebanọn. Eze mekwara oke ocheeze ọdụ, machita ya ọlaedo a nụchara anụcha. Ocheeze ahụ nwere ihe nrigo 6. Ocheeze ahụ nwekwara elu dị gburugburu n'azụ ya. Aka dịkwa n'otu akụkụ na n'akụkụ nke ọzọ n'ebe ọnọdụ ya. Ọdụm abụọ na-eguzokwa n'akụkụ aka ahụ. Ọdụm 12 wee na-eguzo n'ebe ahụ n'elu ihe nrigo 6 ahụ n'otu akụkụ na n'akụkụ nke ọzọ. Emeghị ya otu anya alaeze ọbụla. Ihe niile Solomọn nwere bụ nke eji aṅụ ihe bụ ọlaedo. Ihe niile nke ụlọ oke ọhịa Lebanọn bụkwa ọlaedo makasịrị mma. Ọ dịghị nke bụ ọlaọcha agụghị ya n'ihe ọbụla n'ụbọchị Solomọn, n'ihi na eze nwere ụgbọ Tashish n'oke osimiri tinyere ụgbọ Hiram. Otu ụgbọ n'afọ 3 ka ụgbọ Tashish na-abịa na-ebute ọlaedo na ọlaọcha na ọdụ na enwe na ekwuru ụlọ.
eze bụ Solomon wee dị ukwuu karịa eze niile nke ụwa na-akọ na amamihe. Ụwa niile wee na-achọ ihu Solomon ịnụ amamihe ya nke Chineke tinyere n'obi ya. Ndị ahụ na-ebutekwa nwoke ọbụla onyinye ịnata ihu ọma ya na ihe ọlaọcha na ihe ọlaedo na uwe na ihe ekike agha na ụda dị iche iche na ịnyịnya mul, ihe a na-enye n'afọ ya. Solomon wee chịkọta ụgbọala na ndị ịnyịnya. O wee nwee nna ụgbọala 3 na ọgụ 10 na ọgụ nnu ndị ịnyịnya na nnu 10. O wee doo ha n'obodo ụgbọala na n'ebe eze nọ na Jerusalem. Eze wee mee ọlaọcha ka ọ dị ka nkume na Jerusalem. O mekwara osisi sida ka ha dị ka osisi sikamọ nke dị n'ebe dị ala na ụba. A na-emekwa ka ịnyịnya Solomon nwere si n'Ijipt pụta n'ụsụ ka ndị ahịa eze na-anara ha otu ụsụ n'ọnụ ahịa ya. Otu ụgbọala wee rigota si n'Ijipt pụta na nnu shekel ọlaọcha na ọgụ 10 na otu ịnyịnya na ọgụ shekel 7 na 10. Otu a ka ha na-ewepụtara eze niile nke ndị Het, na-ewepụtakwara ndị eze Siria site n'aka ha. Akwụkwọ mbụ nke ndị eze, isi nke 11. Ma eze bụ Solomon hụrụ ọtụtụ ndị inyom ala ọzọ n'anya, tinyere nwa nwaanyị Fero, ndị inyom Moab, ndị inyom Amọn, ndị inyom Edom, ndị inyom Zidon, ndị inyom Het, bụ ndị sitere na mba ndị Jehova sụrụ m Izrel. Unu abala n'etiti ha. Ndị ahụ abakwala n'etiti unu, n'ezie ha ga-ewezuga obi unu ka o so chi niile ha. Ndị ahụ ka Solomon rapara n'ịhụnanya. O wee nwee nnu ndị inyom na ọgụ 15 bụ ụmụ ndị isi na ọgụ ndị iko nwaanyị 15. Ndị inyom ya wee wezuga obi ya. O ruo na mgbe agadi Solomon na ndị inyom ya wezugara obi ya ka o so chi ọzọ, obi ya ezughịkwa oke n'ebe Jehova bụ Chineke ya nọ, dịka obi Devid bụ nna ya. Solomon wee jeso Ashtoreth bụ chi ndị Zidon, jesokwa Milkom bụ ihe arụ ndị Amọn. Solomon wee mee ihe jọrọ njọ n'anya Jehova, jeso ezughịkwa Jehova dịka Devid bụ nna ya mere. Mgbe ahụ Solomon wubere ebe dị elu n'Ekemosh bụ ihe arụ Moab, n'ugwu nke dị n'ihu Jerusalem, nyekwa Molek bụ ihe arụ ụmụ Amọn. Otu a ka o mekwara ndị inyom ya niile bụ ndị ala ọzọ, ndị na-esure ihe nsure ọkụ na-esi isi ụtọ, na-achụkwara chi ha àjà. Jehova wee saa Solomon iwe n'ihi na ewezugara obi ya n'ebe Jehova nọ, bụ Chineke Izrel, onye mere ka ọ hụ ya anya ugboro abụọ. O nyekwara ya iwu banyere ihe a, ka ọ ghara ijeso chi ọzọ, ma o debeghị ihe ahụ nke Jehova nyere n'iwu. Jehova wee sị Solomon, n'ihi na nke a dị n'aka gị, i wee ghara idebe ọgbụgba ndụ m na ụkpụrụ m niile nke m nyeworo gị n'iwu, aghaghị m ịdọwapụ alaeze gị n'ahụ gị nye ohu gị. Ọ bụ naanị na ọ bụghị n'ụbọchị gị ka m ga-eme ya, n'ihi Devid bụ nna gị, ọ bụkwa nwa gị ka m ga-adọwapụ ya. Otu ọ dị, ọ bụghị ala eze gị niile ka m ga-adọwapụ. Otu ebo ka m ga-enye nwa gị, n'ihi Devid bụ ohu m na n'ihi Jerusalem nke m họpụtaworo. Jehova wee mee onye mmegide biliere Solomon bụ Hadad onye Edom na mkpụrụ eze n'Edom site ka o sitere. O ruo mgbe Devid nọ n'Edom, mgbe Joab bụ onye isi ụsụ ndị agha rigoro ili ndị egburu egbu, na o tigburu nwoke ọbụla n'Edom, n'ihi na ọnwa 6 ka Joab na Izrel niile nọdụrụ n'ebe ahụ ruo mgbe o bipụsịrị nwoke ọbụla n'Edom. Hadad wee gbalaga ya onwe ya na ndị ikom Edom ụfọdụ n'etiti ndị ohu nna ya tinyere ya ịgba n'Ijipt. Ma Hadad bụ nwa okorobịa. Ha wee si na Midian bilie bịaruo Pera. Ha wee si na Pera chere ndị ikom tinyere onwe ha bata n'Ijipt, bịakwute Fero bụ eze Ijipt. O wee nye ya ụlọ, sị ka enye ya nri. O nyekwara ya ala. Hadad wee hụta amara n'ihu Fero nke ukwuu. O wee nye ya nwanne nwunye ya na nwunye, bụ nwanne Tafis nwunye eze. Nwanne Tafis wee mụọrọ ya Genubat bụ nwa ya nwoke. Onye Tafis mere ka ọ hapụ ara n'etiti ụlọ Fero. Genubat wee nọ n'ụlọ Fero n'etiti ụmụ ndị ikom Fero. Ma Hadad nụrụ n'Ijipt na Devid soro nna ya ha dina n'ọnwụ, na Joab bụ onye isi ụsụ ndị agha anwụọkwa. Hadad wee sị Fero, zilaga m ka m wee laa n'ala m. Fero wee sị ya, ma gịnị na-akọ gị onwe gị n'ebe m nọ, na lee, ị na-achọ ịla n'ala gị? Ọ sị, ọ dịghị ihe kọrọ m, otu ọ dị, zilaga m nnọọ. Ma Chineke wee mee ka onye mmegide ọzọ biliere ya, bụ Rezon nwa Eliada, onye gbanarịrị Hadadeza eze Zoba bụ onye nwe ya. Ọ chịkọta ndị ikom n'ebe ọ nọ, ghọọ onye isi ụsụ ndị na-apụnarị mmadụ ihe. Ma Devid buru ndị Zoba. Ha wee jeruo Damaskọs, biri n'ime ya, bụrụ eze na Damaskọs.
o wee ghọrọ Izrel onye mmegide ụbọchị niile nke Solomon tinye ihe ọjọọ nke Hadad mere. Ike Izrel wee gwụsịa ya, o wee bụrụ eze Siria. Ma Jeroboam nwa Nebat onye Efrata nke Zerida bụ ohu Solomon nwere, aha nne ya bụ Zeruah nwaanyị di ya nwụrụ. O welikwara aka ya megide eze. Ma nke a bụ ihe kpatara o ji welie aka ya megide eze. Solomon wuru Milo, mechie ntipu obodo David bụ nna ya. Nwoke ahụ bụ Jeroboam bụ dike nke bụ dimkpa. Solomon wee hụ nwa okorobịa ahụ na onye na-eje ozi nke ọma ka ọ bụ, o wee mee ya ka ọ bụrụ onye nlekọta ibu ihe niile nke ụlọ Josef. O ruo na mgbe ahụ na Jeroboam siri na Jerusalem pụọ, onye amụma bụ Ahija bụ onye Shilo wee chọta ya n'ụzọ. Ma Ahija na-ewere uwe ọhụrụ yikwasị n'ahụ ya. Ha abụọ nọkwa iche naanị ha n'ọhịa. Ahija wee jide uwe ọhụrụ ahụ nke dị n'ahụ ya, dọwa ya na ndọwa 12. Ọ sị Jeroboam, chịrị n'onwe gị ndọwa 10, n'ihi na otu a ka Jehova bụ Chineke Izrel sịrị, lee, m na-adọwapụ alaeze n'aka Solomon, m ga-enyekwa gị ebo 10. Ma ọ ga-enwe otu ebo ahụ n'ihi ohu m bụ David, na n'ihi Jerusalem bụ obodo nke m họpụtaworo n'ebo niile nke Izrel, n'ihi na ha hapụ kpọọ isi ala nye Ashtarot bụ chi ndị Zidon, nyekwa Kemosh bụ chi Moab, nyekwa Milkom bụ chi ụmụ Amọn. Ha ejeghịkwa ije n'ụzọ m niile, ime ihe ziri ezi n'anya m, na idebe ụkpụrụ m niile na ikpe m niile, dịka David bụ nna ya mere. Ma m gaghị ewepụ alaeze niile n'aka ya, kama onye isi ka m ga-edo ya ụbọchị niile nke ndụ ya, n'ihi David bụ ohu m onye m họpụtaworo, n'ihi na o debere ihe niile m nyere n'iwu na ụkpụrụ m niile. Ma m ga-ewepụ alaeze n'aka nwa ya, were ya nye gị bụ ebo 10. Ma nwa ya ka m ga-enye otu ebo, ka David bụ ohu m wee nwee oriọna ụbọchị niile n'ihu m na Jerusalem bụ obodo nke m họpụtaworo onwe m itinye aha m n'ebe ahụ. Ma gị ka m ga-ewere, ị ga-abụkwa eze n'ihe niile nke mkpụrụ obi gị na-achọsi ike. Ị ga-abụkwa eze n'Izrel. Ọ ga-erukwa na ọ bụrụ na ịnụ ihe niile m ga-enye n'iwu, ọ bụrụkwa na ije ije n'ụzọ m niile, ma ihe ziri ezi n'anya m, idebe ụkpụrụ m niile na ihe niile m nyere n'iwu, dịka David bụ ohu m mere, na m ga-anọnyere gị, wukwara gị ụlọ kwesịrị ntụkwasị obi dịka m wuru David. M ga-enyekwa gị Izrel. M ga-ewedakwa mkpụrụ David n'ihi nke a. Ma ọ bụghị ụbọchị niile. Solomon wee chọọ ime ka Jeroboam nwụọ. Jeroboam wee bilie gbalaga n'Ijipt, jekwuru Shishak bụ eze Ijipt. O wee nọ n'Ijipt ruo ọnwụ Solomon. Ma okwu Solomon niile nke fọdụrụ na ihe niile o mere na amamihe ya, edeghị ihe ahụ n'akwụkwọ okwu Solomon. Ma ụbọchị niile Solomon bụ eze Izrel niile n'ime Jerusalem dị ọgụ afọ 2. Solomon wee so nna ya ha dina n'ọnwụ, elie ya n'obodo David bụ nna ya. Rehoboam nwa ya wee bụrụ eze n'ọnọdụ ya. Akwụkwọ nke mbụ nke ndị eze, isi nke 12. Rehoboam wee jeruo Shekem, n'ihi na Shekem ka Izrel niile bịaruru ime ya eze. O ruo mgbe Jeroboam nwa Nebat nụrụ ya, ma onye ahụ na-anọ n'Ijipt ruo mgbe ahụ, ebe ọ siri n'ihu Solomon bụ eze gbalaga, Jeroboam wee biri n'Ijipt. Ha wee ziga kpọọ ya na Jeroboam na mkpọkọta Izrel niile bịara wee gwa Rehoboam okwu sị, nna gị mere ya oke anyị ka o sie ike, ma ugbu a gị onwe gị mee ka ọ dị mfe karịa. Bụ ofe siri ike nke nna gị na yoku dị arọ nke ọ tụkwasịrị anyị, anyị ga-efekwa gị ofe. Ọ sị ha, laanụ ruo ụbọchị 3 ọzọ, laghachikwutekwanụ m. Ndị Izrel wee laa. Eze bụ Rehoboam wee mee ka ndị okenye doo ya ọdụ, bụ ndị na-eguzo n'ihu Solomon bụ nna ya mgbe ọ nọ na ndụ, sị, unu onwe unu si aṅaa na-adụ ọdụ iweghachiri ndị nke okwu. Ha wee gwa ya okwu sị, ọ bụrụ na ị ghọrọ ndị nke ohu taa, wee fee ha ofe, zaa ha, gwa ha okwu ha dị mma, ha ga-aghọkwara gị ohu ụbọchị niile. Ma ọ hapụrụ ịdụ ọdụ nke ndị okenye nke na ha na-adụ ya. O mee ka ụmụ okorobịa ya dụọ ya ọdụ, bụ ndị ya na ha tokozuru oke, ndị na-eguzo n'ihu ya. Ọ sị ha, gịnị ka unu onwe unu na-adụ ọdụ ka anyị wee weghachiri ndị nke okwu, bụ ndị gwaworo m okwu sị, mee ka ọ dị mfe karịa, bụ yoku nke nna gị tụkwasịrị anyị. Ụmụ okorobịa ndị na ha tozuru oke wee gwa ya okwu sị, otu a ka ị ga-asị ndị nka ndị gwara gị okwu sị, nna gị mere yoku anyị ka ọ dị arọ, ma gị onwe gị mee ka ọ dị anyị mfe karịa. Otu a ka ị ga-agwa ha sị, mkpịsị aka nke nta nke m dị ọkpụtọkpọ karịa ụkwụ nna m.
ma ugbu a nna m bụrụ unu yoku dị arọ, ma mụ onwe m ga-atụkwasị ihe na yoku unu. Nna m were ụtalị dọọ unu aka na ntị, ma mụ onwe m ga-ewere akpị dọọ unu aka na ntị. Jeroboam na ndị Izrel niile wee bịakwute Rehoboam n'ụbọchị nke atọ, dịka eze kwuru sị, laghachikwutenụ m n'ụbọchị nke atọ. Eze wee zaa ndị ahụ okwu ike, hapụ ịdụ ọdụ nke ndị okenye nke ha na-adụ ya. O wee gwa ha okwu dịka ịdụ ọdụ nke ụmụ okorobịa si dị, sị, nna m mere yoku unu ka ọ dị arọ, ma mụ onwe m ga-atụkwasị ihe na yoku unu. Nna m were ụtarị dọọ unu aka na ntị, ma mụ onwe m ga-ewere akpị dọọ unu aka na ntị. Eze wee ghara ige ndị Izrel ntị, n'ihi na nchegharị nke a sitere n'aka Jehova, ka o wee mee ka okwu ya guzosie ike, bụ nke Jehova gwara Jeroboam nwa Nebat site n'aka Ahija onye Shilo. Izrel niile wee hụ na eze ya egeghị ha ntị. Ndị Izrel wee weghachiri eze okwu sị, oke gịnị ka anyị nwere n'ime Devid? Ọ dịghịkwa ihe nketa dị n'ime nwa Jese. Laanụ n'ụlọ ikwu unu Izrel ugbu a, lee ụlọ gị Devid. Izrel wee laa n'ụlọ ikwu ha. Ma ụmụ Izrel ndị bi n'obodo niile nke Juda, Rehoboam wee bụrụ eze ha. Eze bụ Rehoboam wee ziga Adoram onye bụ onyeisi ụsụ ndị na-efe ya ofufe. Izrel niile wee were nkume tụgbuo ya, o wee nwụọ. Eze bụ Rehoboam wee gbaa onwe ya ume irigo n'ụgbọala ya ịgbalaga na Jerusalem. Izrel wee jehie megide ụlọ Devid ruo taa. O ruo mgbe Izrel niile nụrụ na Jeroboam alọtawo, ha wee zie kpọọ ya ịbịa na nzukọ ha, ha wee mee ya eze Izrel. Ọ dịghị ebo ọbụla soro ụlọ Devid ma ọ bụghị ebo Juda naanị ya. Rehoboam wee bịaruo Jerusalem, kpọkọta ụlọ Juda niile na ebo Benjamin, ọgụ nnu ndị ikom ọgụ ụzọ abụọ na nnu iri, ndị ahọpụta ndị na-ebu agha ibuso ụlọ Izrel agha, weghachiri Rehoboam nwa Solomọn alaeze. Okwu Chineke wee ruo Shemaya ntị, bụ onye nke Chineke sị, gwa Rehoboam nwa Solomọn bụ eze Juda, gwakwa ụlọ niile nke Juda na Benjamin, gwakwa ndị Izrel fọdụrụ okwu sị, otu a ka Jehova sịrị, unu arịgola, unu ebusokwala ụmụnne unu bụ ụmụ Izrel agha. Laghachinụ nwoke ọbụla n'ụlọ ya, n'ihi na ebe m nọ ka ihe a siteworo. Ha wee n'okwu Jehova laghachi azụ n'ụlọ ha, dịka okwu Jehova si dị. Jeroboam wee wuo Shekem n'ugwu Ifrem, biri n'ebe ahụ, si n'ebe ahụ pụọ wuo Penuel. Jeroboam wee sị n'obi ya, ugbu a ka alaeze ga-alaghachikwuru ụlọ Devid. Ọ bụrụ na ndị nke a rigo ịchụ aja n'ụlọ Jehova na Jerusalem, obi ndị nke a ga-alaghachikwuru onye nwe ha bụ Rehoboam eze Juda. Ha ga-egbukwa m, laghachikwuru Rehoboam bụ eze Juda. Eze wee mee ka a dụọ ya ọdụ, wee mee ụmụ ehi abụọ nke ọlaedo, sị ha, unu arịgozuo Jerusalem, lee chi gị Izrel ndị mere ka isi n'ala Ijipt rigopụta. Ọ dọba otu n'ime Betel, tinye nke ọzọ n'ime Dan. Ihe a wee ghọọ mmehie. Ndị Izrel wee jee n'ihu otu n'ime ha ruo Dan. O mee ụlọ nke ebe dị elu, meekwa ndị nchụaja sitere n'ọnụ ọgụgụ ndị Izrel niile, ndị na-esiteghị n'ụmụ Livayị. Jeroboam wee mee emume n'ọnwa nke asatọ, n'ụbọchị nke 15 nke ọnwa ahụ, dịka emume nke dị na Juda. O wee rigoro ebe ịchụ aja ahụ, otu a ka o mere na Betel, ịchụrụ ụmụ ehi ahụ bụ nke o mere aja. O guzo na Betel, ndị nchụaja nke ebe dị elu nke o mere. O rigoro ebe ịchụ aja nke o mere na Betel n'ụbọchị nke 15 n'ọnwa nke asatọ, bụ n'ọnwa nke o chepụtara n'obi ya. O wee mere ụmụ Izrel emume, rigoro ebe ịchụ aja isure ihe nsure ọkụ na-esi isi ụtọ. Akwụkwọ mbụ nke ndị eze, isi nke 13. Ma lee, onye nke Chineke si na Juda bịa n'okwu Jehova ruo Betel, ma Jeroboam na-eguzo n'akụkụ ebe ịchụ aja isure ihe nsure ọkụ na-esi isi ụtọ. O wee kpọọ oku megide ebe ịchụ aja ahụ n'okwu Jehova sị, ebe ịchụ aja, ebe ịchụ aja, otu a ka Jehova sịrị, lee, a ga-amụrụ ụlọ Devid otu nwa nwoke, Josaya bụ aha ya. Ọ ga-achịkwa n'elu gị ndị nchụaja nke ebe dị elu, dị na-esuru ihe nsure ọkụ na-esisi ụtọ n'elu gị. Ọkpụ mmadụ ka a ga-esurekwa ọkụ n'elu gị. O nyekwara ihe ịrịba ama n'ụbọchị ahụ sị, nke a bụ ihe ịrịba ama ahụ nke Jehova kwuru, lee, a ga-agbawa ebe ịchụ aja nke a, wụsịkwa ntụ nke dị n'elu ya. O ruo mgbe eze nụrụ okwu onye nke Chineke ahụ nke ọ kpọrọ megide ebe ịchụ aja n'ime Betel, na Jeroboam siri n'ebe ịchụ aja setịpụ aka ya, si jidenụ ya aka ya nke ọ setịrị imegide ya, wee kpọọ nwụọ. Ọ pụghịkwa iseghachi ya n'ahụ ya. A gbawakwara ebe ịchụ aja ahụ, wee si n'ebe ịchụ aja wụsịa ntụ, dịka ihe ịrịba ama si dị nke onye nke Chineke nyere n'okwu Jehova. Eze wee zaa sị, onye nke Chineke, biko chọọ ime ka ihu Jehova bụ Chineke gị daa
dajụọ gị kpekwa ekpere banyere m ka aka m wee laghachikwute m. Onye nke Chineke ahụ wee chọọ ka ihu Jehova dajụọ, aka eze wee laghachikwuru ya wee dị ka ọ dị na mbụ. Eze wee sị onye nke Chineke ahụ, soro m baa n'ụlọ, gbaa onwe gị ume, m ga-enyekwa gị onyinye. Onye nke Chineke ahụ wee sị eze, ọ bụrụ na ị nye m nkewa ụlọ gị, m gaghị esoro gị baa, m gaghị erikwa nri, m gaghị aṅụkwa ihe mmiri n'ebe a, n'ihi na otu a ka e nyere m n'iwu n'okwu Jehova sị, erila nri, aṅụkwala mmiri, alaghachikwala n'ụzọ i siri jee. O wee laa n'ụzọ ọzọ, ọ laghachikwaghị n'ụzọ o siri bịaruo Betel. Ma otu onye amụma bụ agadi bi na Betel, nwa ya wee bịa kọọrọ ya akụkọ omume niile nke onye nke Chineke mụrụ ụbọchị ahụ na Betel, okwu niile ọ gwara eze. Ha wee kọrọ nna ha akụkọ okwu ahụ. Nna ha wee gwa ha okwu sị, olee nke bụ ụzọ o jere? Ma ụmụ ya ndị ikom ahụwo ụzọ nke onye nke Chineke ahụ jere, bụ onye siri na Juda abịa. O wee sị ụmụ ya, jikwaranụ m ịnyịnya ibu. Ha wee jikwara ya ịnyịnya ibu, ọ nọkwasị n'elu ya. O wee jee so onye nke Chineke ahụ n'azụ, chọta ya ka ọ na-anọdụ n'okpuru osisi terebint. Ọ sị ya, ọ bụ gị onwe gị bụ onye Chineke ahụ nke si na Juda abịa? Ọ sị, ọ bụ mụ onwe m. Ọ sị ya, soro m jee n'ụlọ rikwa nri. Ọ sị, apụghị m isoro gị laghachi ma ọ bụ isoro gị baa n'ụlọ, m gaghị esorokwa gị rie nri ma ọ bụ ịṅụ mmiri n'ebe a, n'ihi na okwu ruru m ntị n'okwu Jehova sị, erila nri, aṅụkwala mmiri n'ebe ahụ, alaghachikwala ịla n'ụzọ ahụ i jiri n'ime ya. Ọ sị ya, mụ onwe m bụkwa onye amụma dịka gị. Mmụọ ozi wee gwa m okwu n'okwu Jehova sị, mee ka o soro gị lata n'ụlọ gị ka o wee rie nri ṅụkwa mmiri. Ma ọ gwara ya okwu ụgha. O wee soro ya laghachi rie nri n'ụlọ ya, ṅụkwa mmiri. O ruo mgbe ha abụọ na-anọdụ na-eri ihe na tebụl, n'okwu Jehova ruo onye amụma ahụ ntị, bụ onye mere ka ọ laghachi. Ọ kpọọ onye nke Chineke ahụ oku, bụ onye siri na Juda abịa, sị, otu a ka Jehova sịrị, n'ihi na ị nupụwo isi n'okwu ọnụ Jehova, i wee ghara idebe ihe e nyere n'iwu nke Jehova bụ Chineke gị nyere gị n'iwu, i wee laghachi rie nri ṅụọ mmiri n'ebe nke ọ gwara gị okwu sị, erila nri, aṅụkwala mmiri, ozu gị agaghị abịaru ili nna gị ha. O ruo mgbe o risiri nri, mgbe ọ ṅụsịkwara ihe ọṅụṅụ, na o were ịnyịnya ibu jikwara ya, bụ onye amụma ahụ nke o mere ka ọ laghachi. O wee laa, ọdụm wee hụta ya n'ụzọ, mee ka ọ nwụọ. E wee tụpụ ozu ya n'ụzọ. Ịnyịnya ibu ya na-eguzokwa n'akụkụ ya, ọdụm ahụ na-eguzokwa n'akụkụ ozu ahụ. Ma lee, ndị ikom na-agabiga, ha wee hụ ozu ka a tụpụrụ ya n'ụzọ, hụkwa ọdụm ka ọ na-eguzo n'akụkụ ozu ahụ. Ha wee bịa kwuo ya n'obodo nke onye amụma ahụ bụ agadi na-ebi n'ime ya. Onye amụma ahụ nke mere ka o si n'ụzọ laghachi wee nụ ya, ọ sị, onye nke Chineke ahụ ka ọ bụ onye nupụrụ isi n'okwu ọnụ Jehova. Jehova wee were ya nye ọdụm, o wee dọgbuo ya, mee ka ọ nwụọ dịka okwu Jehova si dị nke ọ gwara ya. O wee gwa ụmụ ya okwu sị, jikwaranụ m ịnyịnya ibu. Ha wee jikwa ya. O wee chọta ozu ya ka a tụpụrụ ya n'ụzọ, na ịnyịnya ibu na ọdụm ka ha na-eguzo n'akụkụ ozu ahụ. Ọdụm erighị ozu ahụ, ọ dọgbughịkwa ịnyịnya ibu ahụ. Onye amụma ahụ wee bulie ozu onye nke Chineke ahụ, dọba ya n'elu ịnyịnya ibu ahụ, bughachi ya. Ọ bịaruo obodo onye amụma ahụ bụ agadi, iti aka n'obi na ili ya. Ọ dọba ozu ya n'ili ya. Ha wee tiere ya aka n'obi sị, ewo nwanne m. O ruo mgbe o lisiri ya, na ọ gwara ụmụ ya okwu sị, mgbe m nwụrụ, likwanụ m n'ili nke e liri onye nke Chineke, dọba ọkpụkpọ m n'akụkụ ọkpụkpụ ya. N'ihi na okwu ahụ aghaghị ire, bụ nke ọ kpọrọ oku n'okwu Jehova megide ebe ịchụ àjà nke dị na Betel, megidekwa ụlọ niile nke ebe dị elu nke dị n'obodo niile nke Sameria. Mgbe ihe a gasịrị, Jeroboam esighị n'ụzọ ọjọọ ya laghachi, ma o mekwara ndị nchụàjà nke ebe dị elu ọzọ site n'ọnụọgụgụ niile nke ndị Izrel. Onye ihe ya na-atọ ya ụtọ o mejuo ya aka, o wee ghọọ otu n'ime ndị nchụàjà nke ebe dị elu. Ihe a wee ghọrọ ụlọ Jeroboam mmehie, ọbụla izopụ ya na ikpochapụ ya n'elu ụwa. Akwụkwọ mbụ nke ndị eze, isi nke 14. Na mgbe ahụ, Abija nwa Jeroboam rịara ọrịa. Jeroboam wee sị nwunye ya, biko bilie, nwogharịa onwe gị, ka a ghara ịmara na gị onwe gị bụ nwunye Jeroboam. Ị ga-ejekwa Shilo, lee, n'ebe ahụ ka Ahija bụ onye amụma nọ. Onye ahụ kwuru okwu banyere m na m ga-abụ eze ndị nka. Chịrịkwa n'aka gị ogbe achịcha 10 na achịcha nta na karama mmanụ aṅụ, jekwuru ya. Onye ahụ ga-egosi gị ihe ga-eme nwa okoro. Nwunye Jeroboam wee mee otu a, wee bilie jee Shilo, baa n'ụlọ Ahija. Ma Ahija apụghị ịhụ ụzọ ọzọ,
n'ihi na anya ya guzoro eguzo n'ihi agadi ya. Ma Jehova sịrị Ahija, lee, nwunye Jeroboam na-abịa ịjụ ese banyere nwa ya nwoke n'aka gị, n'ihi na ọ na-arịa ọrịa. Otu a ka ị ga-agwa ya. Ọ ga-erukwa mgbe ọ bata na nwaanyị ahụ ga na-eme onwe ya dịka onye ala ọzọ. O ruo mgbe Ahija nụrụ olu ụkwụ ya ka ha na-azọ mgbe ọ na-abata n'ọnụ ụzọ, ha sịrị, bata, nwunye Jeroboam, n'ihi gịnịkwa ka gị onwe gị na-eme onwe gị dịka onye ala ọzọ? Ma mụ onwe m bụ onye ozi siri ike n'ebe ị nọ. Jee sị Jeroboam, otu a ka Jehova bụ Chineke Izrel sịrị, n'ihi na esi m n'etiti ndị m welie gị elu, mee gị onye ndu ndị mbụ Izrel, wee dọwapụ alaeze n'ụlọ David nye gị. Ma ị dịghị ka ohu mbụ David, onye debere ihe nne m nyere n'iwu. O were obi ya niile jee so m ime naanị ihe ziri ezi n'anya m, ma imewo ihe ọjọọ karịa ndị niile buru gị ụzọ. I wee jee mere onwe gị chi ọzọ dị iche iche na arụsị akpụrụ akpa ịkpasu m iwe. I wee tufuo m n'azụ gị. N'ihi nke a, lee, m na-eme ka ihe ọjọọ bịakwute ụlọ Jeroboam. M ga-ebipụkwa n'ahụ Jeroboam nwa nwoke ọbụla, onye egbochiri egbochi na onye ahapụrụ ahapụ n'Izrel. M ga-ekpochapụkwa nke fọdụrụ nke ụlọ Jeroboam dịka mmadụ si ekpochapụ nsị anụ, ruo mgbe a ga-ekpochapụzu ha. Onye nke Jeroboam nke nwụrụ anwụ n'obodo, nkịta ga-eri ya. Onye nke nwụrụ anwụ n'ọhịa, anụ ufe nke eluigwe ga-erikwa ya, n'ihi na Jehova ekwuwo ya. Ma gị onwe gị bilie laa n'ụlọ gị. Mgbe ụkwụ gị na-aba n'obodo, nwata ahụ ga-anwụkwa, ma Izrel niile ga-etiri ya aka n'obi lie ya, n'ihi na onye a naanị ya n'ime ndị Jeroboam nwere ga-abịaru ili, n'ihi na a hụrụ n'ime ya ezi ihe n'ebe Jehova bụ Chineke Izrel nọ n'ụlọ Jeroboam. Jehova ga-emekwa ka otu eze Izrel biliere ya, onye ga-ebipụ ụlọ Jeroboam ụbọchị a. Ma gịnị ọbụla ugbu a, Jehova ga-etigbukwa Izrel dịka amị na-eme mkpọtụ n'ime mmiri. Ọ ga-ahọpụkwa Izrel n'ezi ala nke o nyere ndị bụ nna ha. Ọ ga-efesakwa ha n'ofe osimiri, n'ihi na ha emewo Asherim ha, na-akpasu Jehova iwe. Ọ ga-arakwa Izrel nye n'ihi mmehie Jeroboam niile nke o mehieworo, na nke o ji mee ka Izrel mehie. Nwunye Jeroboam wee bilie laa bịaruo Tịaza mgbe nwaanyị ahụ na-abata na mbata ụzọ ụlọ. Nwa okoro ahụ wee nwụọ. Izrel niile wee lie ya, tiere ya aka n'obi dịka okwu Jehova si dị, nke o kwuru n'aka ohu ya bụ Ahija onye amụma. Ma ihe niile nke fọdụrụ nke Jeroboam nwere, ka o si buo agha na ka o si bụrụ eze, lee, edewo ha n'akwụkwọ ihe e mere n'ụbọchị nke ndị eze Izrel. Ụbọchị nke Jeroboam bụrụ eze wee dị 2 afọ. O wee so nna ya ha dina n'ọnwụ. Nedab bụ nwa ya wee bụrụ eze n'ọnọdụ ya. Ma Rehoboam bụ nwa Solomọn bụ eze na Juda. Rehoboam gbara 21 mgbe ọ malitere ịbụ eze. O wee bụrụ eze afọ 17 n'ime Jerusalem bụ obodo Jehova họpụtara n'etiti ebo niile nke Izrel, itinye aha ya n'ebe ahụ. Aha nne ya bụ Neama, bụ nwaanyị Amọn. Juda wee mee ihe jọrọ njọ n'anya Jehova. Ha wee were mmehie ha niile nke ha mehiere kpasuo ya ekworo karịa ihe niile ndị bụ nna ha mere. Onwe ha wee wukwara onwe ha ebe dị elu na ogidi na Asherim n'elu ugwu ọbụla dị elu na n'okpuru osisi ndụ ọbụla. Ọzọkwa, ndị edoro nsọ ịkwa iko dị n'ala ha mere dịka ihe arụ niile nke mba ọzọ si dị, bụ ndị Jehova napụrụ ala ha n'ihu ụmụ Izrel. O ruo n'afọ nke ise nke eze Rehoboam, na Shashak bụ eze Ijipt rigotara megide Jerusalem. O wepụ akụ niile nke ụlọ Jehova na akụ niile nke ụlọ eze, ọbụla ihe niile ka o wepụrụ. O wepụkwara ọta ọlaedo nke Solomọn mere. Eze bụ Rehoboam wee mee ọta ọlaedo n'ọnọdụ ha, nye ha n'aka ndị isi ndị ọgba ọsọ, bụ ndị na-eche ọnụ ụzọ ụlọ eze ka ha lekọta ha anya. O ruo mgbe ọbụla eze na-aba n'ụlọ Jehova, na ndị ọgba ọsọ na-ebu ha, wee bughachi ha n'ime ụlọ ndị ọgba ọsọ. Ma okwu Rehoboam niile nke fọdụrụ na ihe o mere, edeghị ihe ahụ n'akwụkwọ ihe e mere n'ụbọchị nke ndị eze Juda. Ma agha dị n'etiti Rehoboam na Jeroboam ụbọchị niile. Rehoboam wee so nna ya ha dina n'ọnwụ, elie ya n'ebe e liri nna ya ha n'obodo David. Aha nne ya bụ Neama, bụ nwaanyị Amọn. Abija nwa ya wee bụrụ eze n'ọnọdụ ya. Akwụkwọ mbụ nke ndị eze, isi nke 15. Ma n'afọ nke 18 nke eze bụ Jeroboam nwa Nebat, ka Abija malitere ịbụ eze Juda. Afọ 3 ka ọ bụ eze na Jerusalem. Aha nne ya bụ Maaka nwa nwaanyị Abishalom.
ọ na-ejegharị na mmehie niile nke nna ya nke ọ buru ya ụzọ mee. Obi ezughịkwa oke n'ebe Jehova bụ Chineke ya nọ dịka obi David bụ nna ya. Ma n'ihi David ka Jehova bụ Chineke ya nyere ya oriọna na Jerusalem ime ka nwa ya bilie n'ọnọdụ ya na ime ka Jerusalem guzo. N'ihi na David mere ihe ziri ezi n'anya Jehova. O sikwa n'ihe ọbụla o nyere ya n'iwu wezuga onwe ya ụbọchị niile nke ndụ ya. Ọ bụ naanị n'okwu Uriah onye Het ma agha dị n'etiti Rehoboam na Jeroboam ụbọchị niile nke ndụ ya. Ma okwu Abijam niile nke fọdụrụ na ihe nna o mere edeghị ihe ahụ n'akwụkwọ ihe e mere n'ụbọchị nke ndị eze Juda. Ma agha dị n'etiti Abijam na Jeroboam. Abijam wee so nna ya ha dina n'ọnwụ. Ha wee lie ya n'obodo David. Asa nwa ya wee bụrụ eze n'ọnọdụ ya. Ma n'afọ nke ọgụ nke Jeroboam eze Izrel ka Asa malitere ịbụ eze Juda. Ọgụ afọ 21 ka ọ bụ eze na Jerusalem. Aha nne ya bụ Maaka nwa Abishalom. Asa mere ihe ziri ezi n'anya Jehova dịka David nna ya mere. O wee mee ka ndị edoro nsọ ịkwa iko si n'ala ya gabiga. O wezugakwara arụsị niile nke nna ya ha mere. Ọzọkwa Maaka bụ nne ya o wezugakwara ya na-ebu eze nwanyị n'ihi na o mere ihe kpatara ịma jijiji nye Ashera. Asa wee gbutuo ihe ya kpatara ịma jijiji. O sire ya ọkụ na mmiri iyi Kidron. Ma ewezuga ebe dị elu otu ọ dị, obi Asa zuru oke n'ebe Jehova n'ụbọchị ya niile. Ọ chịbata n'ụlọ Jehova ihe nne nna ya doro nsọ na ihe niile ya onwe ya doro nsọ bụ ọlaọcha na ọlaedo na ihe dị iche iche ọzọ. Ma agha dị n'etiti Asa na Baasha bụ eze Izrel ụbọchị ha niile. Baasha bụ eze Izrel wee rigo imegide Juda wuo Rema ka ọ ghara iyikwa Asa bụ eze Juda ka o nwee onye na-apụ apụ maọbụ onye na-abata abata. Asa wee chọrọ ọlaọcha niile na ọlaedo niile nke fọdụrụ n'aka ụlọ Jehova na aka ụlọ eze niile nye ha n'aka ndị ohu ya. Eze Baasha Asa wee ziga ha jekwuru Ben-Hadad nwa Tibrimon nwa Hezion bụ eze Siria nke bi na Damaskọs sị, ọgba ndụ dị n'etiti mụ na gị na n'etiti nna m na nna gị. Ga-ezitewo m gị onyinye bụ ọlaọcha na ọlaedo jee mebie ọgba ndụ gị na Baasha bụ eze Izrel gbara ka o wee si n'ahụ m rigo. Ben-Hadad wee gee eze bụ Asa ntị zite ndị isi ụsụ niile nke ndị agha ọ nwere imegide obodo niile nke Izrel wee tigbuo ije ọnụ bụ na Dan na Ebel Bet-Maaka na Kinerọt niile tinyere ala niile nke Naftali. O ruo mgbe Baasha nụrụ ya na ọ hapụrụ iwu Rema wee biri na Tịaza. Ma eze bụ Asa mere ka Juda niile nụ, ọ dịghị onye pụrụ ya. Ha wee bupụ nkume niile nke Rema na osisi ha niile nke Baasha ji wuo ya. Eze bụ Asa wee were ha wuo Geba Benjamin na Mispa. Ma okwu Asa niile nke fọdụrụ na ịdị ike ya niile na ihe nna o mere n'obodo ya niile o wuru edeghị ihe ahụ n'akwụkwọ ihe e mere n'ụbọchị nke ndị eze Juda. Naanị na ọ rịara ọrịa n'ụkwụ ya abụọ na mgbe agadi ya. Asa wee so nna ya ha dina n'ọnwa lie ya n'ebe e liri nna ya ha n'obodo David bụ nna ya. Jehoshafat nwa ya wee bụrụ eze n'ọnọdụ ya. Ma Nedab bụ nwa Jeroboam malitere ịbụ eze Izrel n'afọ nke abụọ nke Asa bụ eze Juda. O wee bụrụ eze Izrel afọ 2. O mere ihe jọrọ njọ n'anya Jehova ji ije n'ụzọ nna ya na n'ime mmehie ya nke o ji mee ka Izrel mehie. Baasha bụ nwa Ahija nke ụlọ Isaka wee kekọta mmadụ imegide ya. Baasha wee tigbuo ya na Gibeton nke dịrị ndị Filistia n'ihi na Nedab na ndị Izrel niile na-achọgide Gibeton n'agha. Baasha wee mee ka ọ nwụọ n'afọ nke 3 nke Asa bụ eze Juda. O wee bụrụ eze n'ọnọdụ ya. O ruo mgbe ọ malitere ịbụ eze na o tigburu ụlọ Jeroboam niile. O kweghị ka onye ọbụla nke na-eku ume fọdụrụ Jeroboam ruo mgbe o kpochapụrụ ya dịka okwu Jehova si dị nke o kwuru n'aka ohu ya bụ Ahija onye Shilo. N'ihi mmehie niile nke Jeroboam nke o mehiere na nke o ji mee ka Izrel mehie n'ime mkpasu iwe ya nke o ji kpasuo Jehova bụ Chineke Izrel iwe. Ma okwu Nedab niile nke fọdụrụ na ihe nna o mere edeghị ihe ahụ n'akwụkwọ ihe e mere n'ụbọchị nke ndị eze Izrel. Ma agha dị n'etiti Asa na Baasha bụ eze Izrel ụbọchị ha niile. N'afọ nke 3 nke Asa bụ eze Juda ka Baasha bụ nwa Ahija malitere ịbụ eze niile n'ime Tịaza ọgụ afọ 4. O mere ihe jọrọ njọ n'anya Jehova jee ije n'ụzọ Jeroboam na n'ime mmehie ya nke o ji mee ka Izrel mehie. Akwụkwọ nke mbụ nke ndị eze isi nke 16. Okwu Jehova wee ruo Jihu bụ nwa Hanani ntị megide Baasha sị,
n'ihi na esi m n'aja welie gị elu mee gị onye ndu ndị mbụ Izrel wee jee ije n'ụzọ Jeroboam mee ndị mbụ Izrel ka ha mehie iwere mmehie niile ha kpasuo m iwe. Lee, m na-ekpochapụ ndị fọdụrụ nke Baasha bụ nke fọdụrụ nke ụlọ ya. M ga-emekwa ụlọ gị ka ọ dị ka ụlọ Jeroboam bụ nwa Nebat onye nke Baasha nke nwụrụ anwụ n'obodo nkịta ga-eri, onye nke ya nke nwụrụ anwụ n'ọhịa anụ ufe nke eluigwe ga-erikwa ya. Ma okwu Baasha niile nke fọdụrụ na ihe o mere na ịdị ike ya niile edeghị ihe ahụ n'akwụkwọ ihe mere n'ụbọchị nke ndị eze Izrel. Baasha wee so nna ya ha dina n'ọnwụ, lie ya na Tịaza. Ela bụ nwa ya wee bụrụ eze n'ọnọdụ ya. Ọzọkwa n'aka Jihu bụ nwa Hanani onye amụma ka okwu Jehova bịara megide Baasha na imegide ụlọ ya. Ma n'ihi ihe ọjọọ niile nke o mere n'anya Jehova, iwere omume aka ya kpasuo ya iwe, n'ịdị ka ụlọ Jeroboam, ma n'ihi na o tigburu ya. N'afọ nke 6 nke Asa bụ eze Juda ka Ela nwa Baasha malitere ịbụ eze Izrel n'ime Tịaza afọ 2. Ohi ya Zimri bụ onyeisi nkewa ụgbọala ya wee kekọta mmadụ imegide ya. Ma ya onwe ya nọ na Tịaza na-aṅụ mmanya na-aṅụbiga ya oke n'ụlọ Aza onye bụ onyeisi ụlọ ya na Tịaza. Zimri wee bịa tigbuo ya mee ka ọ nwụọ n'afọ nke 7 nke Asa bụ eze Juda. O wee bụrụ eze n'ọnọdụ ya. O ruo mgbe ọ malitere ịbụ eze, mgbe ọ nọkwasịrị n'oche eze ya, na o tigburu ụlọ Baasha niile, o kweghị ka otu nwa nwoke fọdụrụ ya ma ọ bụ n'ime ndị ikwu ya ma ọ bụ n'ime ndị enyi ya. Zimri wee kpochapụ ụlọ Baasha niile dịka okwu Jehova si dị, nke o kwuru megide Baasha n'aka Jihu bụ onye amụma, banyere mmehie niile nke Baasha na mmehie niile nke Ela bụ nwa ya, nke ha mehiere na nke ha ji mee Izrel mehie, iwere ihe efu niile ha kpasuo Jehova bụ Chineke Izrel iwe. Ma okwu Ela niile nke fọdụrụ ha na ihe niile o mere edeghị ihe ahụ n'akwụkwọ ihe e mere n'ụbọchị nke ndị eze Izrel n'afọ nke 7 nke Asa bụ eze Juda ka Zimri bụ eze ụbọchị 7 na Tịaza. Ma ndị Izrel nọ n'ọmụma ụlọikwu imegide Gibeton nke dịrị ndị Filistia. Ndị nọ n'ọmụma ụlọikwu wee nụ sị, Zimri ekekọtawo mmadụ ọzọkwa, o tigbuwo eze Izrel niile, wee mee Omri bụ onyeisi ụsụ ndị agha ka ọ bụrụ eze Izrel n'ụbọchị ahụ n'ọmụma ụlọikwu. Omri wee si na Gibeton rigo, ya na Izrel niile, ha wee nọchigide Tịaza n'agha. O ruo mgbe Zimri hụrụ na e werewo obodo, na ọ bara n'ụlọ nke ụlọeze, sụrụ ụlọeze n'ọkụ n'isi onwe ya, nwụọ n'ihi mmehie ya niile nke o mehiere, n'ime ihe jọrọ njọ n'anya Jehova, n'ije ije n'ụzọ Jeroboam na n'ime mmehie nke o mere ime ka Izrel mehie. Ma okwu Zimri niile nke fọdụrụ na nkekọta niile nke o kekọtara mmadụ imegide eze edeghị ihe ahụ n'akwụkwọ ihe e mere n'ụbọchị nke eze Izrel. Mgbe ahụ e kewara ndị Izrel na nkewa abụọ. Otu nkewa ndị Izrel soro Tibni bụ nwa Ginat ime ya ka ọ bụrụ eze. Nkewa ọzọ soro Omri. Ndị soro Omri wee dị ike karịa ndị soro Tibni bụ nwa Ginat. Tibni wee nwụọ, Omri wee bụrụ eze. N'afọ nke 11 nke Asa bụ eze Juda ka Omri malitere ịbụ eze Izrel afọ 12. Ọ bụ eze na Tịaza afọ 6. Ọ zụrụ ugwu Sameria n'aka Shema na talenti ọlaọcha 2. O wuo ụlọ n'ugwu ahụ, kpọọ aha obodo ahụ o wuru Sameria n'aha Shema bụ onye nwe ugwu ahụ. Omri mere ihe jọrọ njọ n'anya Jehova, mekwa ihe jọrọ njọ karịa ndị niile buru ya ụzọ. O ji ije n'ụzọ niile nke Jeroboam bụ nwa Nebat, na n'ime mmehie ya niile nke o jiri mee ka Izrel mehie, iwere ihe efu niile kpasuo ha iwe, iwere ihe efu ha niile kpasuo Jehova bụ Chineke Izrel iwe. Ma ihe Omri niile nke fọdụrụ bụ nke o mere na ihe ịdị ike ya nke o mere edeghị ihe ahụ n'akwụkwọ ihe e mere n'ụbọchị nke ndị eze Izrel. Omri wee so nna ya ha dina n'ọnwụ, lie na Sameria. Ehab bụ nwa ya wee bụrụ eze n'ọnọdụ ya. Ma n'afọ nke 18 nke Asa bụ eze Juda ka Ahab bụ nwa Omri malitere ịbụ eze Izrel. Ahab nwa Omri wee bụrụ eze Izrel n'ime Sameria 2 afọ. Ahab nwa Omri mere ihe jọrọ njọ n'anya Jehova karịa ndị niile buru ya ụzọ. O ruo dịka a ga-asị na ọ bụ ihe mfe na ọ na-ejegharị na mmehie niile nke Jeroboam bụ nwa Nebat, na ọ lụrụ Jezibel na nwunye, bụ nwa nwaanyị Etbaal eze ndị Zaịdọn. O wee jee fee Baal ofufe, kpọkwa isi ala nye ya. O wee mee ka ebe ịchụ aja guzoro Baal n'ụlọ Baal nke o wuru na Sameria. Ahab mekwara Ashera
Ahab wee mee ihe ọzọ ịkpasu Jehova bụ Chineke Izrel iwe karịa ndị eze niile nke ndị Izrel ndị buru ya ụzọ. N'ụbọchị ya ka Hiel bụ onye Betel wuru Jeriko. Abiram bụ ọkpara ya ka o were tọọ ntọala ya. Segub bụ nwa ya nwoke nke nta ka o were kwa guzo ọnụ ụzọ ama ya ọtọ, dịka okwu Jehova si dị, nke o kwuru n'aka Joshua nwa Nun. Akwụkwọ mbụ nke ndị eze, isi nke 17. Elaịja bụ onye Tishbe, onye sitere na ndị nnọdụ nke Gilead, wee sị Ehab, Jehova bụ Chineke nke Izrel na-adị ndụ, onye m guzoworo n'ihu ya. Igirigi maọbụ mmiri ozuzo agaghị adị ma ọlị n'afọ ndị a, ma ọ bụ naanị dịka okwu m si dị. Okwu Jehova wee ruo ya ntị sị, si n'ebe a pụọ, chere onwe gị ihu n'ihu anyanwụ, zuo onwe gị na mmiri iyi Kerit nke dị n'ihu Jọdan. Ọ ga-erukwa na ị ga-aṅụ mmiri sitere na mmiri iyi ahụ. Ọ bụkwa ugolo ọma ka m nyewuru iwu izu gị n'ebe ahụ. O wee jee mee dịka okwu Jehova si dị. O jee biri na mmiri iyi Kerit nke dị n'ihu Jọdan. Ugolo ọma wee na-ebutere achịcha na anụ n'ụtụtụ na achịcha na anụ n'anyasị. Ọ na-aṅụkwa mmiri sitere na mmiri iyi ahụ. O ruo mgbe ụfọdụ ụbọchị gasịrị na mmiri iyi ahụ takọrọ n'ihi na mmiri ozuzo adịghị n'ala. Okwu Jehova wee ruo ya ntị sị, bilie jee Zarefat nke dịrị Zaịdọn biri n'ebe ahụ. Lee, nyewo m otu nwaanyị di ya nwụrụ nọ n'ebe ahụ iwu izu gị. O wee bilie jee Zarefat bịaruo ọnụ ụzọ ámá obodo ahụ, ma lee, n'ebe ahụ ka nwaanyị di ya nwụrụ nọ na-achịkọta nkụ. O wee kpọọ ya oku sị, biko kutere m nwantị mmiri n'ihe ka m wee ṅụọ. O wee jee ikute ya. Elaịja wee kpọọ ya oku sị, biko wetara m iberibe achịcha n'aka gị. Nwaanyị ahụ wee sị, Jehova bụ Chineke gị na-adị ndụ, ọ dịghị ogbe achịcha m nwere ma ọlị, ma naanị otu nju aka ụtụ ọka na okpokoro na nwantị mmanụ n'ite. Ma lee, ana m achịkọta nkụ abụọ ka m wee baa were ya doziere onwe m, dozikwara nwa m nwoke ka anyị wee rie ya nwụọ. Elaịja wee sị, atụla egwu, baa, mee dịka okwu gị si dị. Naanị buru ụzọ mere m ogbe achịcha nta site na ya, wepụtara m ya, ma meere onwe gị, mekwara nwa gị nwoke n'ikpeazụ. N'ihi na otu a ka Jehova bụ Chineke Izrel sịrị, okpokoro ụtụ ọka ahụ agaghị agwụ, ite mmanụ ahụ agaghị akọkwa gị ruo ụbọchị Jehova ga-enye mmiri ozuzo n'elu ụwa. O wee jee mee dịka okwu Elaịja si dị. Nwaanyị ahụ wee rie, ya onwe ya na Elaịja n'ụlọ ya ọtụtụ ụbọchị. Okpokoro ụtọ ọka ahụ agwụghị, ite mmanụ ahụ akọghịkwa, dịka okwu Jehova si dị, nke o kwuru n'aka Elaịja. O ruo mgbe ihe ndị a gasịrị na nwa nke nwaanyị ahụ bụ nwaanyị nwe ụlọ rịara ọrịa. Ọrịa ya wee dị ike nke ukwuu ruo mgbe ume na-afọdụghị n'ime ya. Nwaanyị ahụ wee sị Elaịja, gịnị ka mụ na gị nwekọrọ, gị onye nke Chineke? Ị bịakwutewo m ime ka echeta mmehie m na ime ka nwa m nwoke nwụọ. Sị ya, nye nwa gị nwoke. O wee kupụta ya n'obi ya, kugo ya n'ime ụlọ elu ebe ya onwe ya na-anọdụ. Ọ tọgbọ ya n'ihe ndina ya. Ọ kpọkuo Jehova sị, Jehova bụ Chineke m, ọ bụkwa nwaanyị a di ya nwụrụ nke mụ onwe m na-anọ n'ụlọ ya dịka ọbịa ka ị mejọworo n'ime ka nwa ya nwoke nwụọ? Ọ setị aka ya n'ahụ nwata ahụ ugboro 3, kpọkuo Jehova sị, biko Jehova bụ Chineke m, ka mkpụrụ obi nwata nke a bịaghachi n'ime ya. Jehova wee gee ntị olu Elaịja, mkpụrụ obi nwata ahụ wee bịaghachi n'ime ya, o wee dị ndụ. Elaịja wee kuru nwata ahụ si n'ime ụlọ elu ahụ kụdata ya n'ụlọ, nye ya nne ya. Elaịja wee sị, lee, nwa gị na-adị ndụ. Nwaanyị ahụ wee sị Elaịja, ugbu a amawo m nke a na onye nke Chineke ka ị bụ, na okwu Jehova bụkwa eziokwu n'ọnụ gị. Akwụkwọ mbụ nke ndị eze, isi nke 18. O ruo mgbe ọtụtụ ụbọchị gasịrị na okwu Jehova ruo Elaịja ntị n'afọ nke 3 sị, jee mee ka Ahab hụ gị anya, m ga-enyekwa mmiri ozuzo n'elu ụwa. Elaịja wee jee ime ka Ahab hụ ya anya, ma oke ụnwụ ahụ siri ike na Sameria. Ahab wee kpọọ Ọbadaya onye bụ onyeisi ụlọ ya, ma Ọbadaya na-atụ egwu Jehova nke ukwuu. O wee ruo mgbe Jezebel bipụrụ ndị amụma Jehova, na Ọbadaya chere ọgụ ndị amụma 5 zuo ha, ọgụ ndị ikom 211 ọgba were achịcha na mmiri zuo ha. Ahab wee sị Ọbadaya, jegharịa n'ala ruo isi iyi niile nke mmiri, rukwa mmiri iyi niile. Eleghị anya, anyị ga-achịkọta ahịhịa wee mee ka ịnyịnya na ịnyịnya muul dị ndụ, ka anyị wee ghara ibipụ anụ na anụ ụlọ anyị. Ha wee kewara onwe ha ala ahụ ịgabiga n'ime ya. Ehab jere n'otu ụzọ naanị ya, Ọbadaya jekwara n'ụzọ ọzọ naanị ya. Ọbadaya wee nọ n'ụzọ, ma lee, Elaịja zutere ya. Ọ mata ya, daa kpuo ihu ya n'ala sị, ọ bụ gị bụ nke a onye nwe m Elaịja? Ọ sị, mụ onwe m ka ọ bụ.
Jesi onye nwe gị, lee, Elaịja abịawo, ọ sị, gịnị ka m mehieworo na gị onwe gị na-enye ohu gị n'aka Ehab ime ka m nwụọ? Jehova bụ Chineke gị na-adị ndụ, ọ dịghị mba ma ọ bụ alaeze ma ọlị ebe onye nwe m na-ezigaghị ịchọ gị. Ma mgbe ha sịrị, ọ nọghị n'ebe a, o mee ka alaeze ahụ na mba ahụ ṅụọ iyi na ha achọtaghị gị. Ma ugbu a gị onwe gị na-asị, Jesi onye nwe gị, lee, Elaịja abịawo, ọ ga-erukwa mgbe mụ onwe m si n'ebe ị nọ jee, na mmụọ nke Jehova ga-eburu gị jeruo ebe m na-amaghị. Ma mgbe m bịara igosi Ehab ma ọ chọtaghị gị, ọ ga-egbukwa m. Ma ohu gị na-atụ egwu Jehova site na mgbe m dị na nwata. Egosighị onye nwe m ihe m mere mgbe Jezibel gburu ndị amụma Jehova, na ezuru m ọgụ ndị ikom 5 sitere na ndị amụma Jehova, ọgụ ndị ikom 211 ọgba, ọgụ ndị ikom 211 ọgba, were achịcha na mmiri zoo ha. Ma ugbu a gị onwe gị na-asị, Jesi onye nwe gị, Elaịja abịawo, ọ ga-egbukwa m. Elaịja wee sị, Jehova nke usuu nke ndị agha na-adị ndụ, onye m guzoworo n'ihu ya, n'ezie taa ka m ga-eme ka ọ hụ m anya. Ọbịdaya wee jee izute Ehab, gosi ya. Ehab wee jee izute Elaịja. O ruo mgbe Ehab hụrụ Elaịja, na Ehab sịrị ya, ọ bụ gị bụ nke a, gị onye na-emekpa Izrel ahụ? Sị, emekpaghị m Izrel ahụ, kama ọ bụ gị onwe gị n'ụlọ nna gị n'ime nhapụ hapụrụ ihe nne Jehova nyere n'iwu, i wee jeso Baalim. Ma ugbu a zigachikọtara m Izrel niile ruo ugwu Kamel, na ndị amụma Baal ndị dị nnu mmadụ na 210, na ndị amụma Ashera ndị dị nnu mmadụ, ndị na-eri ihe na tebụl Jezibel. Aha bụ ezisa ozi n'etiti ụmụ Izrel niile, chịkọta ndị amụma ahụ ruo ugwu Kamel. Elaịja wee bịaruo ndị Izrel niile nso, sị, ruo ole mgbe ka unu onwe unu ga na-arụgharị n'etiti ụzọ abụọ ndị a? Ọ bụrụ na Jehova bụ Chineke, jesonụ ya; ọ bụrụ Baal, jesonụ ya. Ma ndị Izrel azaghị okwu ọbụla. Elaịja wee sị ndị Izrel, mụ onwe m, abụ m onye amụma Jehova, fọdụrụ naanị m. Ma ndị amụma Baal dị nnu ndị ikom 210, ka ha nyekwa anyị oke ehi 2, ka ha họpụtakwara onwe ha otu oke ehi, bọọ ya na ọbụbọ ya, tụkwasị ya n'elu nkụ, maka ha ghara itinye ya ọkụ. Mụ onwe m ga-edozikwa oke ehi nke ọzọ, tinye n'elu nkụ, ma m gaghị etinye ọkụ. Unu ga-akpọkukwa aha chi unu, ma mụ onwe m ga-akpọku aha Jehova. Ọ ga-erukwa na chi ahụ nke na-ewere ọkụ zaa, onye ahụ bụ Chineke. Ndị Izrel niile wee zaa sị, ọ dị mma bụ okwu a. Elaịja wee sị ndị amụma Baal, họpụtara n'onwe unu otu oke ehi, buru ụzọ dozie ya, n'ihi na unu onwe unu dị ọtụtụ. Kpọkukwa n'aha chi unu, ma unu etinyela ọkụ. Ha wee were oke ehi nke e nyere ha, ha wee dozie ya, kpọkuo aha Baal site n'ụtụtụ wee ruo etiti ehihie, sị, Baal zaa anyị. Ma ọ dịghị olu dị, ọ dịghịkwa onye na-aza. Ha wee wụkwasị n'elu ebe ịchụ aja nke e mere. O ruo n'etiti ehihie, na Elaịja kwara ha emo, sị, were na oke olu kpọọ, n'ihi na chi ka ọ bụ, n'ihi na ọ na-atụgharị uche ya, ma ọ bụ na o wezụgawa onwe ya, ma ọ bụ na ọ nọ n'ije, ma ọ bụ eleghị anya ya onwe ya na-arahụ ụra, ma ọ ga-eteta. Ha wee were oke olu kpọọ, were mma agha na ube bie ahụ onwe ha dịka ha si eme, ruo mgbe ọbara wụkwasịrị ha. O ruo mgbe etiti ehihie gasịrị, na ha na-ebu amụma ruo mgbe nsurue onyinye ịnata ihe ọma, ma ọ dịghị olu dị, ọ dịghịkwa onye na-aza, ọ dịghịkwa ọṅa ntị dị. Elaịja wee sị ndị Izrel niile, bịaruonụ m nso. Ndị Izrel niile wee bịaruo ya nso, dozie ebe ịchụ aja Jehova nke etipịara. Elaịja wee chịrị nkume 12 dịka ọnụọgụ ebo ụmụ Jekọb si dị, bụ onye okwu Jehova ruru ntị, si, Izrel ga-abụ aha gị. Ọ chịrị nkume ahụ wuo ebe ịchụ aja n'aha Jehova, o mee ebe mmiri ga-adọrọ ha ka ebe ga-anagide mgbe mkpụrụ ọghị ya abụọ gburugburu ebe ịchụ aja. O doo nkụ n'usoro, bụ oke ehi ya na ọbụbọ ya, tụkwasị ya n'elu nkụ. Ọ sị, gbajuo na okpokoro nnọọ mmiri, wụkwasị ya n'elu aja nsure ọkụ na n'elu nkụ. Ọ sị, meenụ ya nke ugboro 2. Ha wee mee ya nke ugboro 2. Ọ sị, meenụ ya nke ugboro 3. Ha wee mee ya nke ugboro 3. Mmiri ahụ wee na-erugharị ebe ịchụ aja ahụ gburugburu. Ọ gbajikwa ebe ahụ mmiri na-adọrọ mmiri. O ruo na mgbe nsure onyinye ịnata ihe ọma, na Elaịja bụ onye amụma bịaruru nso, sị, Jehova bụ Chineke Abraham na Aịzik na Izrel, ka a marata na gị onwe gị bụ Chineke na Izrel, ma mụ onwe m bụkwa ohu gị, na ọ bụkwa n'okwu gị ka m meworo ihe niile ndị a.
zam Jehova zam, ka ndị nka wee mara na gị onwe gị Jehova bụ Chineke, na gị onwe gị echigharịwokwa obi ha ịlọta. Ọkụ Jehova wee daa iripịa aja nsure ọkụ ahụ na nkụ ya, na nkume niile na aja, rachapụkwa mmiri nke dị n'ebe ahụ mmiri dọrọ. Ndị Izrel niile wee hụ ya dakpuo ihu ha n'ala sị, Jehova ya onwe ya bụ Chineke, Jehova ya onwe ya bụ Chineke. Elaịja wee sị ha, jidenụ ndị amụma Baal, ekwela ka otu nwoke n'ime ha wepụga onwe ha. Ha wee jide ya. Elaịja wee mee ka ha rịdaruo mmiri Kishọn, o gbuo ha n'ebe ahụ. Elaịja wee sị Ahab, rigo, rie ihe, ṅụkwa ihe ọṅụṅụ, n'ihi na olu ụzụ oke mmiri ozuzo na-ada. Ahab wee rigo iri ihe na ịṅụ ihe ọṅụṅụ. Ma Elaịja rigoro n'elu ugwu Kamel. O ruru ala, tinye ihu ya n'etiti ikpere ya abụọ. Ọ sị nwa okorobịa ya, biko rigo, legide anya n'ụzọ oke osimiri. Ọ rigo legide anya sị, ọ dịghị ihe ọbụla dị. Ọ sị, jeghachi ugboro 7. O ruo na nke ugboro 7 na ọ sịrị, lee, igwe ojii nke dị nta dịka obu aka mmadụ na-esi n'oke osimiri rigopụta. Ọ sị, rigo, sị Ahab, dozie ụgbọala gị rịda, ka mmiri ozuzo wee ghara igbochi gị. O ruo na nwa mgbe nta na elu ugwu jiri nji na igwe ojii na ifufe oke mmiri ozuzo dị ukwuu wee dị. Ahab wee nọkwasị n'ụgbọala laa na Jezreel. Aka Jehova wee dị n'ahụ Elaịja. O wee kee ihe okike n'ukwu ya, gbaa ọsọ n'ihu Ahab ruo mgbe ị na-aba Jezreel. Akwụkwọ mbụ nke ndị eze, isi nke 19. Ahab wee gosi Jezebel ihe niile Elaịja mere, na ihe niile otu o were mma agha gbuo ndị amụma niile. Jezebel wee zigara Elaịja onyeozi sị, ka chi mee otu a, ka ha meekwa ihe ọzọ otu a, ma a sị na emeghị m ndụ gị ka ọ dị ka ndụ otu onye n'ime ha dịka mgbe echi. O wee tụọ egwu bilie jee n'ihi ndụ ya bịaruo Bịasheba nke Juda nwere. O mee ka nwa okorobịa ya nọdụ n'ebe ahụ, ma ya onwe ya jere ije otu ụbọchị n'ọzara, bịa nọdụ n'okpuru otu osisi brum. Ọ rịọ Chineke ndụ ya ka ọ nwụọ, sị, o zuo ugbu a, Jehova wepụ ndụ m, n'ihi na mụ onwe m adịghị mma karịa nna m ha. Ọ dina rahụ ụra n'otu okpuru osisi brum. Ma lee, mmụọ ozi na-emetụ ya aka sị, bilie rie ihe. O wee legide anya, ma lee, ogbe achịcha nke esiri n'elu nkume dị ọkụ na ite mmiri dị n'akụkụ isi ya. O rie, ṅụkwa, dinakwa ọzọ. Mmụọ ozi nke Jehova wee bịaghachi nke ugboro abụọ metụ ya aka sị, bilie rie ihe, n'ihi na ije hiri nne karịa ike gị. O wee bilie rie ihe, ṅụkwa mmiri, jee n'ike ihe oriri ahụ ọgụ ụbọchị 2 ehihie na abalị ruo ugwu Chineke bụ Horeb. Ọ bịa n'ebe ahụ ruo ọgba, nọọ ọnọdụ abalị n'ebe ahụ. Ma lee, okwu Jehova ruru ya ntị sị ya, gịnị ka ị na-eme n'ebe a, Elaịja? Ọ sị, ekwuoro m Jehova bụ Chineke nke usuu nke ndị agha ekworo nke ukwuu, n'ihi na ụmụ Izrel ahapụghị ọgbụgba ndụ gị, tipịa ebe ịchụ aja gị niile, were mma agha gbuo ndị amụma gị. Ọ fọdụrụ mụ onwe m naanị m, ha na-achọkwa ndụ m iwepụ ya. Ọ sị, pụọ, guzo onwe gị n'ugwu n'ihu Jehova. Ma lee, Jehova na-agabiga, oke ifufe dị ike na-agbawakwa ugwu niile, na-etipịakwa nkume dị elu niile n'ihu Jehova. Ma Jehova anọghị n'ifufe ahụ. Ma mgbe ifufe gasịrị, ala ọma jijiji mara, ma Jehova anọghị n'ala ọma jijiji ahụ. Ma mgbe ala ọma jijiji gasịrị, ọkụ wee dị, ma Jehova anọghị n'ọkụ ahụ. Ma mgbe ọkụ gasịrị, olu nta nke dị ezi nwayọọ dara. O ruo mgbe Elaịja nụrụ ya, na o huchiri ihu ya na uwe mwụda ya, pụọ guzo n'ọnụ ụzọ ọgba ahụ. Ma lee, olu ruru ya ntị sị, gịnị ka ị na-eme n'ebe a, Elaịja? Ọ sị, ekwoworo m Jehova bụ Chineke usuu ndị agha ekworo nke ukwuu, n'ihi na ụmụ Izrel ahapụghị ọgbụgba ndụ gị, tipịa ebe ịchụ aja gị niile, were mma agha gbuo ndị amụma gị. Ọ fọdụrụ mụ onwe m naanị m, ha na-achọkwa ndụ m iwepụ ya. Jehova wee sị ya, jee laghachi n'ụzọ gị ruo ọzara Damaskọs. Ma mgbe ị bịara, ị ga-ete Hazael mmanụ ịbụ eze Siria. Ị ga-etekwa Jihu bụ nwa Nimshi mmanụ ịbụ eze Izrel. Ị ga-etekwa Elisha bụ nwa Shafat nke Ebel-Mehola ịbụ onye amụma n'ọnọdụ gị. Ọ ga-erukwa na onye na-ewepụga onwe ya na mma agha Hazael, Jihu ga-eme ka ọ nwụọ. Onye na-ewepụgakwa onwe ya na mma agha Jihu, Elisha ga-eme ka ọ nwụọ. Ma m ga-eme ka nnu mmadụ 17 na ọgụ 10 fọdụrụ n'Izrel, bụ ikpere niile nke a na-egbughị n'Ebal, na ọnụ ọbụla nke na-esutụghị ya. O si n'ebe ahụ jee chọta Elisha nwa Shafat, ma onye ahụ na-eme ka ehi ya dọgharịa ihe eji gwuo ala ubi. Ọgụ ehi na nnu ejikọrọ abụọ dị n'ihu ya. Ya onwe ya nọnyekwara ehi abụọ nke 12.
Elaịja wee gabiga jekwuru ya, wụsara ya uwe mwụda ya. O wee hapụ igwe ehi ya, gbasoo Elaịja n'azụ sị, biko ka m sutu nna m na nne m ọnụ, m ga-ejesokwa gị. Ọ sị ya, laghachi, n'ihi na ọ bụ gịnị ka m meworo gị? O wee si n'iso ya laghachi, were ehi abụọ ahụ ejikọrọ n'otu gbuo ha. O werekwa ihe ehi ahụ ji arụ ọrụ si anụ ha onye ndị ahụ ha rie. O bilie jeso Elaịja wee jere ya ozi. Akwụkwọ mbụ nke ndị eze, isi nke 20. Ma Ben-Hadad bụ eze Siria chịkọtara ụsụ ndị agha ya niile. Ọgụ ndị eze na 12 sokwara ya, ha na ịnyịnya na ụgbọala. O wee rigo nọchigide Samaria n'agha, buso ya agha. O wee zigara Ehab bụ eze Izrel ndị ozi ruo obodo ya, sị, otu a ka Ben-Hadad sịrị, ọlaọcha gị na ọlaedo gị nke m ka ọ bụ, ndị inyom gị kwa na ụmụ gị bụ nke dị mma karịa nke m ka ha bụ. Eze Izrel wee zaa sị, dịka okwu gị si dị, onye nwe m eze, nke gị ka mụ onwe m na ihe niile m nwere bụ. Ndị ozi ahụ wee bịaghachi sị, otu a ka Ben-Hadad kwuru, sị, n'ezie ezitere m gị ozi sị, ọlaọcha gị na ọlaedo gị na ndị inyom gị na ụmụ gị mụ ka ị ga-enye ha. Ma m ga-ezitere gị ndị ohu m dịka mgbe a echi. Ha ga-achọkwa n'ụlọ gị na ndị ohu gị. Ọ ga-erukwa na ihe ọbụla anya gị na-achọsi ike, ha ga-etinye ya n'aka ha, were ya. Eze Izrel wee kpọọ ndị okenye niile nke ala sị, biko maranụkwa na ọ bụ ihe ọjọọ ka nwoke a na-achọ, n'ihi na o zitere m ozi ichinye ya ndị inyom nke m, na ichinye ya ụmụ m, na inye ya ọlaọcha m, na inye ya ọlaedo m, ma egbochighị m ha n'aka ya. Ndị okenye niile na ndị Izrel niile wee sị ya, anụla okwu ya, ekwekwala. O wee sị ndị ozi Ben-Hadad, si na onye nwe m bụ eze, ihe niile i buru ụzọ zitere ohu gị ozi ime, nke ahụ ka m ga-eme, ma ihe a apụghị m ime ya. Ndị ozi wee laa weghachiri ya okwu. Ben-Hadad wee zigara ya ozi sị, ka chi mee m otu a, ka ha meekwa m ihe ọzọ otu a, a sị na aja Samaria ga-ezu nju aka inye ndị niile nọ n'ụkwụ m. Eze Izrel wee zaa sị, kwuonụ sị ya, ka onye na-eke ekike agha ya ghara ito onwe ya dịka onye na-ekepụ ya. O ruo mgbe Ben-Hadad nụrụ okwu a, mgbe ọ na-aṅụ ihe ọṅụṅụ, ya onwe ya na ndị eze na n'ụlọ ntụ, na ọ sịrị ndị ohu ya, doonụ onwe unu n'usoro. Ha wee doo onwe ha n'usoro imegide obodo ahụ. Ma lee, otu onye amụma bịaruo Ehab bụ eze Izrel nso, sị, otu a ka Jehova sịrị, ị hụwo oke igwe mmadụ niile a? Lee, ana m enye ya n'aka gị taa. Ị ga-amakwa na mụ onwe m bụ Jehova. Ahab wee sị, site n'aka onye? Ọ sị, otu a ka Jehova sịrị, site n'aka ụmụ okorobịa nke ndị isi ala a na-achị achị. Ọ sị, onye ga-amalite agha ahụ? Ọ sị, gị onwe gị. O wee gụkọta ụmụ okorobịa nke ndị isi ala a na-achị achị. Ha wee dị ọgụ 11 na 12. Mgbe a gụkọtasịrị ha, ọgụkọta ndị ya niile bụ ụmụ Izrel niile, 17 na ọgụ 10. Ha wee pụọ n'etiti ehihie. Ma Ben-Hadad na-aṅụ mmanya, na-aṅụbiga ya oke n'ụlọ ntụ ya. Ya onwe ya na ndị eze bụ ohu ndị eze na 12 bụ ọgụ ndị eze na 12 ahụ ndị na-enyere ya aka. Ụmụ okorobịa nke ndị isi ala a na-achị achị wee buru ụzọ pụọ. Ben-Hadad wee zipụ ha wee gosi ya, sị, ndị ikom esiwo na Samaria pụta. Ọ sị, ọ bụrụ na ọ bụ okwu udo ka ha pụtaworo, jidenụ ha na ndụ. Ọ bụrụkwa na ọ bụ agha ka ha pụtaworo, jidenụ ha na ndụ. Ma ndị a siri n'obodo pụọ, bụ ụmụ okorobịa nke ndị isi ala na-achị achị na ọsọ ndị agha ndị soro ha n'azụ. Ha wee tigbuo nwoke ọbụla nwoke ibe ya. Ndị Siria wee gbalaga Izrel wee chọọ ha n'azụ. Ben-Hadad bụ eze Siria wee wepụga onwe ya n'elu ịnyịnya ya na ndị ịnyịnya. Eze Izrel wee pụọ tigbuo ịnyịnya na ụgbọala. O tigbukwara ntigbu ukwu n'etiti ndị Siria. Onye amụma ahụ wee bịaruo eze Izrel nso sị ya, jee mee onwe gị ka ị dị ike, mara ahụkwa ihe ị na-eme, n'ihi na n'ọgbụgba afọ ka eze Siria ga na-arịgota imegide gị. Ma ndị ohu eze Siria sịrị ya, chi ukwu ka chi ha bụ, n'ihi ya ka ha dị ike karịa anyị. Ma otu ọ dị, ka anyị buso ha agha n'ala dị larịị, anyị aghaghịkwa ịdị ike karịa ha. Ma ihe a, wezụga ndị eze, nwoke ọbụla n'ebe ya, doo ndị na-achị ala n'ọnọdụ ha. Ma gị onwe gị, gụtara onwe gị ụsụ ndị agha, dịka ụsụ ndị agha nke dapụnarịworo gị n'agha, ịnyịnya n'ọnọdụ ịnyịnya, na ụgbọala n'ọnọdụ ụgbọala. Anyị ga-ebusokwa ha agha n'ala dị larịị, anyị aghaghịkwa ịdị ike karịa ha. O wee gee ntị olu ha, mee otu a. O ruo n'ọgbụgba afọ na Ben-Hadad gụkọtara ndị Siria rigoruo Efek ibuso Izrel agha. A gụkọtakwara ụmụ Izrel, nye ha ihe oriri, ha wee jee izute ha. Ụmụ Izrel wee maa ụlọ ikwu ha n'ihu ha dịka igwe ewu nta abụọ, ma ndị Siria jupụtara ala.
onye nke Chineke wee bịaruo nso gwa eze Izrel okwu sị, otu a ka Jehova sịrị, n'ihi na Siria asịwo chi ugwu ka Jehova bụ, ma ọ bụghị chi ndagwurugwu. N'ihi ya ka m ga-enye igwe ukwu a niile n'aka gị. Unu ga-amakwa na mụ onwe m bụ Jehova. Ha wee nọ n'ọmụma ụlọ ikwu ndị Izrel na ncherịta ihu ndị Siria ụbọchị 7 ruo n'ụbọchị nke 7 na agha bịaruru nso. Ụmụ Izrel wee tigbuo Siria. Ọgụ nnụ ndị ikom ụzọ 12 na nnụ 10 bụ ndị ji ụkwụ eje n'otu ụbọchị. Ndị fọdụrụ wee gbalaga n'efe kiri obodo. Mgbidi obodo wee dakwasị ọgụ nnụ ndị ikom 3 na nnụ 7 na ọgụ 10 fọdụrụ. Ma Ben-Hadad gbalagara baa n'obodo n'ime ụlọ nke dị n'ime ụlọ. Ndị ohu ya wee sị ya, biko lee, anyị anụwo na ndị eze ụlọ Izrel na eze Ebere ka ha bụ. Biko ka anyị kee akwa mkpe n'ukwu anyị na ụdọ n'isi anyị pụkwuru eze Izrel. Eleghị anya ọ ga-edebe gị ndụ. Ha wee kee akwa mkpe n'ukwu ha na ụdọ n'isi ha bịakwute eze Izrel sị, o gị bụ Ben-Hadad sịrị, biko ka mụ onwe m dị ndụ. Ọ sị, ọ nọ ndụ ugbu a, nwanne m ka ọ bụ. Ma ndị ikom ahụ na-arịba ama. Ha wee mee ngwa ịmata ma ọ bụ ihe si n'obi ya pụta. Ha wee sị, nwanne gị bụ Ben-Hadad. Ọ sị, baanụ n'obodo kuta ya. Ben-Hadad wee pụkwute ya. O mee ya ka ọ rịgota n'ụgbọala ya. Ben-Hadad wee sị, obodo niile nke nna m nara n'aka nna gị, m ga-enyeghachi gị ha. Ị ga-akwakwara onwe gị ama n'ime Damaskọs dịka nna m kwara n'ime Sameria. Ma mụ onwe m ka Ehab kwuru, n'ọgbụgba ndụ nke a ka m ga-ezilaga gị. Ya na ya wee gbaa ndụ wee zilaga ya. Ma otu nwoke n'etiti ụmụ ndị amụma sịrị ibe ya n'okwu Jehova, biko tie m ihe. Ma nwoke ahụ jụrụ iti ya ihe. O wee sị ya, n'ihi na ị geghị ntị olu Jehova, lee, mgbe ị na-esi n'ebe m nọ laa, ọdụm ga-egbu gị. O si n'akụkụ ya laa, ọdụm wee chọta ya gbuo ya. O wee chọta nwoke ọzọ sị, biko tie m ihe. Nwoke ahụ wee tie ya ihe, na-eti ya, na-egbukwa ya mma. Onye amụma ahụ wee jee guzoro eze n'ụzọ, nwụgharịa onwe ya, na-atụkwasị akwa ike n'isi na anya ya abụọ. O ruo mgbe eze na-agabiga na onye ahụ tikuru eze mkpu, ọ sị, o gị pụrụ baa n'etiti agha. Ma lee, otu nwoke wezugoro onwe ya, mee ka otu nwoke bịakwute m, ọ sị, debe nwoke a. Ọ bụrụ na ele anya ya ma ọlị ma ahụghị ya, ndụ gị ga-alakwara ndụ ya, ma ọ bụ na ị ga-akwụ talenti ọlaọcha. O ruo mgbe ohu gị na-eme ihe n'otu ebe na ebe ọzọ na ahụghị m onye ahụ. Eze Izrel wee sị ya, otu a ka ikpe gị si dị, gị onwe gị ekwubiwo ya. O wee mee ngwa wezuga akwa ike n'isi na anya ya abụọ. Eze Izrel wee mata ya na onye sitere na ndị amụma ka ọ bụ. Sị ya, otu a ka Jehova sịrị, n'ihi na izilagawo nwoke ahụ ka ọ pụọ n'aka gị, bụ onye m wezugara ka ebibie ya, ndụ gị ga-alakwara ndụ ya, ndị gị ga-alakwara ndụ ya. Eze Izrel wee laa n'ụlọ ya n'obi arụ na mgbarụ ihu. O wee baa na Sameria. Akwụkwọ mbụ nke ndị eze, isi nke 21. O ruo mgbe ihe ndị a gasịrị, na Nebọt bụ onye Jezril nwere ubi vaịn nke dị na Jezril n'akụkụ ụlọ ukwu Ehab bụ eze Sameria. Ehab wee gwa Nebọt okwu sị, nye m ubi vaịn gị ka ọ wee bụrụ m ubi agbara ogige ebe a na-akụ akwụkwọ nri, n'ihi na nke ahụ dị nso n'akụkụ ụlọ m. Ka m nyekwa gị ubi vaịn dị mma karịa ya n'ọnọdụ ya. Ma ọ bụrụ na ọ dị mma n'anya gị, ka m nye gị ego ruru ọnụ ahịa ya. Nebọt wee sị Ehab, ya bụrụ m ihe arụ sitere na Jehova bụ inye gị ihe nketa nna m ha. Ahab wee baa n'ụlọ ya n'obi arụ na mgbarụ ihu n'ihi okwu nke Nebọt bụ onye Jezril gwara ya, n'ihi na ọ sịrị, m gaghị enye gị ihe nketa nna m ha. O wee dina ihe ndina ya, chegharịa ihu ya, o righịkwa nri. Jezibel bụ nwunye ya wee bịakwute ya gwa ya okwu sị, gịnị mekwara mmụọ gị dị arụ ị na-erighịkwa nri? Ọ sị ya, n'ihi na agwara m Nebọt bụ onye Jezril okwu sị ya, nye m ubi vaịn gị n'ego, ma ọ bụrụ na ọ tọọ gị onwe gị ụtọ, ka m nye gị ubi vaịn ọzọ n'ọnọdụ ya. O wee sị, m gaghị enye gị ubi vaịn nke m. Jezibel bụ nwunye ya sị ya, ọ bụ gị onwe gị bụ eze na-achị Izrel ugbu a? Bilie, rie nri gị ka obi dị gị mma. Mụ onwe m ga-enye gị ubi vaịn Nebọt bụ onye Izrel. O wee dee akwụkwọ n'aha Ehab, were mgbaaka akara ya kaa ha, zigara ndị okenye akwụkwọ ahụ, zigakwara ndị amara aha dị nọ n'obodo ya, ndị ha na Nebọt ubi. O wee dee n'akwụkwọ ahụ sị,
kpọsaanụ ọbụbụ ọnụ, mee ka Nebọt nọdụ n'isi ọnọdụ n'etiti ndị Izrel, meekwanụ ka ndị ikom abụọ bụ ndị jọgburu onwe ha nọdụ n'ihu ya, ka ha gbakwa ama megide ya, sị, ị gbakwutere Chineke na eze azụ. Meekwanụ ka ọ pụọ, werenụ nkume tụgbuo ya ka ọ nwụọ. Ndị ikom obodo ya bụ ndị okenye na ndị a maara aha ndị bi n'obodo ya wee mee dịka Jezibel zitere ha ozi, dịka e dere ya n'akwụkwọ nke o zitere ha. Ha kpọsara ọbụbụ ọnụ, mee ka Nebọt nọdụ n'isi ọnọdụ n'etiti ndị Izrel. Ndị ikom abụọ ahụ bụ ndị jọgburu onwe ha wee bata nọdụ n'ihu ya. Ndị ikom ahụ ndị jọgburu onwe ha wee gbaa ama megide ya bụ Nebọt n'ihu ndị Izrel, si, Nebọt gbakwutere Chineke na eze azụ. Ha wee mee ka ọ pụọ ruo azụ obodo ha, were nkume tụgbuo ya, o wee nwụọ. Ha wee zigara Jezibel ozi, sị, atụgbuo Nebọt na nkume, o nwụọkwa. O ruo mgbe Jezibel nụrụ na atụgbuo Nebọt na nkume na ọ nwụọkwa, na Jezibel sịrị ha, bilie, weta ubi vaịn Nebọt onye Jezril nke ọ jụrụ inye gị n'ego, n'ihi na Nebọt adịghị ndụ kama ọ nwụọ. O ruo mgbe Ehab nụrụ na Nebọt anwụọ, na Ehab biliri ịrịdara ubi vaịn Nebọt bụ onye Jezril enweta ya. Okwu Jehova wee ruo Elaịja bụ onye Tishbe ntị, sị, bilie, rịdata izute Ehab bụ eze Izrel onye bi na Samaria. Lee, ọ nọ n'ubi vaịn Nebọt onye ebe ọ rịdatara inweta ya. Ma ị ga-agwa ya okwu sị, otu a ka Jehova sịrị, igbuwe ọchụ nwetakwa. Ị ga-agwakwa ya okwu sị, otu a ka Jehova sịrị, n'ebe nkịta rachara ọbara Nebọt ka nkịta ga-aracha ọbara gị, ọbụla nke gị onwe gị. Ehab wee sị Elaịja, ị chọtawo m onye iro m? Ọ sị, achọtawo m gị, n'ihi na irewo onwe gị ime ihe jọrọ njọ n'anya Jehova. Lee, m na-eme ka ihe ọjọọ gbakwute gị. M ga-ekpochapụ ndị gị fọdụrụ. M ga-ebipụkwa n'ahụ Ehab nwa nwoke ọbụla na onye egbochiri egbochi na onye ahapụrụ ahapụ n'Izrel, ka Jehova kwuru. M ga-emekwa ụlọ gị ka ọ dịka ụlọ Jeroboam nwa Nebat, ka ọ dịkwa ka ụlọ Baasha nwa Ahija, n'ihi mkpasu iwe nke iji kpasuo m iwe, meekwa ka Izrel mehie. Ọzọkwa, Jehova kwuru okwu banyere Jezibel, sị, nkịta ga-eri Jezibel n'ekpe Jezril. Onye nke Ahab nke nwụrụ anwụ n'obodo, nkịta ga-eri ya. Onye nke nwụrụ anwụ n'ọhịa, anụ ufe nke eluigwe ga-erikwa ya. Otu ọ dị, ọ dịghị onye dịka Ahab, onye rere onwe ya ime ihe jọrọ njọ n'anya Jehova, onye Jezibel bụ nwunye ya rafuru. O wee mee ihe arụ nke ukwuu n'ijeso arụsị dị iche iche, dịka ihe na-esi dị nke ndị Amọrait mere. Ndị Jehova napụrụ ala ha n'ihu ụmụ Izrel. O ruo mgbe Ahab nụrụ okwu ndị a, na ọ dọwara uwe ya niile, tụkwasị akwa mkpe n'anụ ahụ ya, buo ọnụ, dina n'akwa mkpe, jegharịa nwayọọ. Okwu Jehova wee ruo Elaịja bụ onye Tishbe ntị, sị, ị hụwo na Ehab ewedawo onwe ya n'ala n'ihu m? N'ihi na o wedawo onwe ya n'ala n'ihu m, m gaghị eme ka ihe ọjọọ ahụ bịa n'ụbọchị ya. Ọ bụ n'ụbọchị nwa ya ka m ga-eme ka ihe ọjọọ ahụ bịakwasị ụlọ ya. Akwụkwọ mbụ nke Ndị Eze, isi nke 22. Ha wee nọdụ afọ 3 agha dị n'etiti Siria na Izrel. Ruo n'afọ nke 3 na Jehoshafat bụ eze Juda rịdakwuru eze Izrel. Eze Izrel wee sị ndị ohu ya, unu maara na ọ bụ anyị nwe Ramọt Gilead, ma anyị onwe anyị na-agba nkịtị ghara ịnapụta ya n'aka eze Siria. Ọ sị Jehoshafat, ị ga-esoro m jee agha na Ramọt Gilead? Jehoshafat wee sị eze Izrel, dịka m dị otu a ka ị dị, dịka ndị m dị otu a ka ndị gị dị, dịka ịnyịnya m dị otu a ka ịnyịnya gị dị. Jehoshafat wee sị eze Izrel, biko buru ụzọ jụọ ese okwu Jehova. Eze Izrel wee chịkọta ndị amụma ha ka nnụ ndị ikom, ọ sị ha, m ga-eji megide Ramọt Gilead ibu agha, ma ọ bụ m ga-ahapụ? Ha wee sị, rigo, Onyenwe anyị ga-enyekwa gị n'aka eze. Jehoshafat wee sị, ọ dị onye amụma Jehova nọ n'ebe a tinyere ndị a, ka anyị wee jụọ ase n'aka ya. Eze Izrel wee sị Jehoshafat, otu nwoke ọzọ dịkwa iji Jehova ase n'aka ya, bụ Maịkaya nwa Imla, ma mụ onwe m kpọrọ ya asị, n'ihi na ọ dịghị ebu amụma ezi ihe banyere m, kama ihe ọjọọ. Jehoshafat wee sị, ka eze ghara ikwu otu a. Eze Izrel wee kpọọ otu onye na-eje ozi, sị, mee ka Maịkaya nwa Imla bịa ọsọ ọsọ. Ma eze Izrel na Jehoshafat bụ eze Juda na-anọkwasị nwoke ọbụla n'oche eze ya, yiri uwe ha n'ebe nzọcha ọka na oghere ọnụ ụzọ ama Samaria. Ndị amụma niile na-ebukwa amụma n'ihu ha. Zedekaya nwa Kenaana wee mere onwe ya mpi igwe, si, otu a ka Jehova sịrị, ndị a ka ị ga-eji sọọ Siria ruo mgbe a ga-eme ka ha gwụsịa. Ndị amụma niile na-ebukwa amụma otu a si rigoro Ramọt Gilead ka ihe gakwara gị nke ọma. Jehova enyewekwa ya n'aka eze. Ma onye ozi ahụ nke jere ịkpọ Maịkaya gwara ya okwu sị, biko lee, okwu niile nke ndị amụma dịka otu ọnụ na-ekwuru eze ezi ihe. Biko
ka okwu gị dị ka okwu otu onye n'ime ha, gị kwukwa ezi ihe. Maịkaya wee sị, Jehova na-adị ndụ, n'ezie ihe Jehova ga-asị m, nke ahụ ka m ga-ekwu. Ọ wee bịakwute eze. Eze wee sị ya, Maịkaya, anyị ga-ejeru Ramọt Gilead ibu agha. Anyị ga-ejeru Ramọt Gilead ibu agha, maọbụ anyị ga-ahapụ? Ọ sị ya, rigo, ka ihe gakwara gị nke ọma. Jehova enyewekwa ya n'aka eze. Eze wee sị, ugboro ole ka m onwe m ga na-agba gị iyi ka ị ghara ịgwa m ihe ọbụla ma ọ bụghị eziokwu n'aha Jehova? Ọ sị, ahụrụ m Izrel niile ka ha gbasaworo n'ugwu dịka igwe atụrụ na-enweghị onye ọzụzụ. Jehova wee sị, ọ dịghị onye nwe ndị a, ka ha laghachi nwoke ọbụla n'ụlọ ya n'udo. Eze Izrel wee sị Jehoshafat, asị m gị na ọ gaghị ebu amụma ezi ihe banyere m kama ihe ọjọọ. Sị, n'ihi nke a, nụrụ okwu Jehova. Ahụrụ m Jehova ka ọ na-anọkwasị n'oche eze ya, n'ụsụ ndị agha nke eluigwe niile ka ha na-eguzo n'akụkụ ya, n'aka nri ya na n'aka ekpe ya. Jehova wee sị, onye ga-arafu Ahab ka ọ wee rigo daa na Ramọt Gilead? Otu onye wee sị otu a, onye ọzọ sịkwara otu a. Mmụọ ahụ wee pụta guzo n'ihu Jehova sị, mụ onwe m ga-arafu ya. Jehova wee sị ya, gịnị ka ị ga-eji? Ọ sị, m ga-apụ buru mmụọ okwu ụgha n'ọnụ ndị amụma ya niile. Ọ sị, ị ga-arafu ya, ị ga-enwekwa ike pụọ ma otu a. Ma ugbu a lee, Jehova etinyewo mmụọ okwu ụgha n'ọnụ ndị amụma gị ndị a niile. Jehova ekwuokwa ihe ọjọọ banyere gị. Zedekaya nwa Kenanaya wee bịaruo nso, tie Maịkaya aka na ntị sị, olee ụzọ mmụọ Jehova siri n'ebe m nọ gabiga ịgwa ya okwu? Maịkaya wee sị, lee, ị ga na-ahụ n'ụbọchị ahụ mgbe ị ga-aba n'ime ụlọ nke dị n'ime ụlọ izo onwe gị. Eze Izrel wee sị, kuru Maịkaya, mee ka ọ laghachikwuru Emọn bụ onyeisi obodo, laghachikwurukwa Joash bụ nwa eze. Ị ga-asịkwa, otu a ka eze sịrị, tinye na onye a n'ụlọ mkpọrọ, mee ka o rie nri mmegbu, ṅụkwa mmiri mmegbu ruo mgbe m ga-abịa n'udo. Maịkaya wee sị, ọ bụrụ na ị laghachi ma ọlị n'udo, Jehova ekwughị okwu n'ọnụ m. Ọ sị, nụrụnụ ndị niile n'ụwa, unu niile. Eze Izrel na Jehoshafat bụ eze Juda wee rigoruo Ramọt Gilead. Eze Izrel wee sị Jehoshafat, m ga-enwogharị onwe m baa n'agha, ma gị onwe gị yikwasị uwe gị. Eze Izrel wee nwogharịa onwe ya baa n'agha. Ma eze Siria nyere ọgụ ndị isi na 12 nke ụgbọala o nwere iwu sị, unu ebusola onye nta maọbụ onye ukwu agha, kama ọ bụ eze Izrel naanị ya. O ruo mgbe ndị isi ụgbọala hụrụ Jehoshafat na ha onwe ha sịrị, n'ezie eze Izrel ka ọ bụ, ha wee wezuga onwe ha ibuso ya agha. Jehoshafat wee tie mkpu. O ruo mgbe ndị isi ụgbọala hụrụ na ya onwe ya abụghị eze Izrel, ha wee si n'iso ya laghachi. Ma otu nwoke dọrọ ụta ya na-amaghị onye ọ bụ, wee gbata eze Izrel n'etiti njikọ ihe agha ya na uwe agha ya. O wee sị onye ụgbọala ya, chigharịa aka gị, mee ka m si n'ọma ụlọikwu pụọ, n'ihi na ọrịa na-arịa m. Agha wee lee elu n'ụbọchị ahụ, wee mee ka eze guzogide n'ụgbọala ya imegide Siria. O wee nwụọ n'anyasị. Ọbara ebe agbarụrụ ya ahụ wee gbapụ baa n'etiti ụgbọala ya. Iti mkpu wee gazuo n'ọma ụlọikwu mgbe anyanwụ na-adasị. Nwoke ọbụla ya laa n'obodo ya, nwoke ọbụla ya laa n'ala ya. Eze wee nwụọ. E wee bubata ya na Samaria. Ha wee lie eze na Samaria. E wee ṅachapụ ụgbọala ya n'akụkụ ọdọ mmiri Samaria. Nkịta wee rachaa ọbara ya. Ma ndị inyom na-akwa iko sara ahụ ha n'ebe ahụ, dịka okwu Jehova si dị nke o kwuru. Ma okwu Ehab niile nke fọdụrụ, na ihe niile o mere, na ụlọ ọdụ nke o wuru, na obodo niile nke o wuru, edeghị ihe ahụ n'akwụkwọ ihe e mere n'ụbọchị nke ndị eze Izrel. Ehab wee so nna ya ha dina n'ọnwụ. Ahazaya bụ nwa ya wee bụrụ eze n'ọnọdụ ya. Jehoshafat nwa Asa malitere ịbụ eze Juda n'afọ nke 4 nke Ahab bụ eze Izrel. Jehoshafat gbara ọgụ afọ na 15 mgbe ọ malitere ịbụ eze. O wee bụrụ eze ọgụ afọ na 5 na Jerusalem. Aha nne ya bụ Azuba nwa nwaanyị Shihi. O jere ije n'ụzọ Asa bụ nna ya. O sighị n'ime ya wezuga onwe ya n'ime ihe ziri ezi n'anya Jehova, naanị na-ewezuga ya ebe dị elu. Ndị Izrel nọ na-achụ àjà na-esurekwa ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe dị elu niile. Jehoshafat mekwara ya ka ya na eze Izrel dị n'udo. Ma okwu Jehoshafat niile nke fọdụrụ, na ịdị ike ya nke o mere, na otu o buru agha, edeghị ihe ahụ n'akwụkwọ ihe e mere n'ụbọchị nke ndị eze Juda. Ọzọ ndị fọdụrụ n'etiti ndị e doro nsọ ịkwa iko, bụ ndị fọdụrụ n'ụbọchị Asa nna ya, o kpochapụrụ ha n'ala. Ma eze adịghị n'Edọm,
onye doro n'isi bụ eze. Jehoshafat mere ụgbọ Tashish ijere Ọfịa ibute ọlaedo, ma ha ejeghị n'ihi na e tiwara ụgbọ ahụ na Eziọn Geba. Mgbe ahụ, Ahazaya nwa Ahab sịrị Jehoshafat, ka ndị ohu m soro ndị ohu gị jee n'ụgbọ gị. Ma Jehoshafat ekweghị. Jehoshafat wee so nna ya ha dina n'ọnwụ, lie ya n'ebe eliri nna ya ha n'obodo Devid nna ya. Jehoram nwa ya wee bụrụ eze n'ọnọdụ ya. Ahazaya nwa Ehab malitere ịbụ eze Izrel n'ime Samaria n'afọ nke 17 nke Jehoshafat bụ eze Juda. O wee bụrụ eze Izrel afọ 2. O mee ihe jọrọ njọ n'anya Jehova, jekwa ije n'ụzọ nna ya na n'ụzọ nne ya, na n'ụzọ Jeroboam nwa Nebat, nke o ji mee ka Izrel mehie. O fekwara Baal ofufe, kpọọ isiala nye ya, wee kpasuo Jehova bụ Chineke Izrel iwe, dịka ihe niile si dị nke nna ya mere.